Ademma Quintonia Chidimma Chidimma ka eke ime ị na-enwere obi aṅụrị ekene m unu, you are welcome. Nwanne m okwu a bụ na okwu pụta anyị afụgo dị okwu since yesterday. Anyị agba nkịtị ka anyị malụ ebe okwu a na-aga. Kan East, Celestine Emeru, Sunny China. So ife dị ya bụ na onye be anyị inside life nwanne m nke ncha bụ ụmụ ịma na ọ na-awụ asị ka obodo jụọ oyi anakatakwa ofe ihe eme ka ewebu na onwere ife a na-ekwu. Onye Igbo jelụ na TV station nọrọ ebe a na-eme interview wee na-akọwa na the only way anyị Igbo ga-eji wee jụọ oyi bụ ọ bụrụ na federal gọọmenti ga-eji aka fa gbuo Nnamdi Kanu na-egbu onye egbue ebe dị na-ajụ oyi. Ọ na-enyezi asị dat na o nwere oge a bịara kpụrụ ka a bịa abụnụ na from the time eji mee Nnamdi Kanu arrest n'ebe dị na-ejuru oyi mgbe eji wee tụọ Simon Ekpanga na ala Igbo bịa jụtụ oyi. So ọ bịa kwuo datin na o sitiri well with many ndị IPOB falikiri ya. Apart from the IPOB o nwekwa ndị na-abụrụ IPOB na-alaikiri ya nọ na ịmago na ọ bụrụ onye ọbụla na-alaiki ka ọ pụta kwuo okwu based on na okwu ọ mabeghị ife ndị mmadụ ga-agwa ya. Ịghọtago? On that premise ka m pụtara na wee sị ka anyị na-ebe okwu ahụ anya. Ọ na-adịrị ndị mmadụ izi itretin mmadụ, one onye ọbụla dị entitled to opinion ya, mana ọ bụrụ na ikwusi okwu abụrụ that your opinion na ikwupụtara ekwupụta onye iji m ya wee kwuo ya nwere ike wee iwe sị ka ọ art ya and you are on time. Onye a nwere ike art ya ọ artkwa ọ dịkwa entitled to action ya kama na ọzi finally ọ bụrụ na ọ gara too extreme oge a ka gọọmenti ga-apụta. Mana ọ bụ ma okwu ọ dịkwa allowed ikwu enwe freedom of speech, you can say whatever. Mana ọ na onye ọbụla ịgwara ya nwere ike iteki ya up ịwọchi ya kịta o nwere ife na-eme. Maazị Nnamdi Kanu through legal team ya na-esu lọọlọ Nneka Chimezie over defamatory na-ekwu ibe si ebe abụọ sorry she does the wire. Now me the talk. Afternoon, dad. Nneke ebe na-eme gbasara netwọk anyị n'ụlọ ka ebe na-eme gbasara netwọk anyị n'ụlọ ọnụ wara mana isi na ọ bụrụ n'ụkọ ọ bụ otu n'ụkọ ya. Okay. Sure. Mana ịgbachite ndị mmadụ nkịtị take the action ọ dịka network ITL MTN ebe a bụrụ both of them maybe the thing for over 2 weeks now. Actually the serious fix the thing. We take action nkịta ọ bụla ife ọzọ. Well, anyway now ife anyị na-ekwu bụ na esuru agbago Nneka lọọlọ Nneka Chimezie akwụkwọ ka ọ pụta pruvuo nwa dị underage. Ọ sị na Maazị Nnamdi Kanu tụbara ime ife anagwaghị bụ etu esi wee dedete ana dị ego gbagotere 5.something billion ka 1.52 billion. So now Osi go the Lord Nneka Chimezie to court
abịara m okwu lọlọ Chimezie Nneka ọ bụrụ okwu ya ka m bịara unu ga-ama last time oge lọlọ Nneka Chimezie na-ekwu apụtalụ mee vidiyo gwa the woman okwu gwasị anya okwu nwaanyị aka na-eme ya ọ na-eme megide wee lue today esugi ya so okwu nke adịgo na court mana nke anyị bịara kịta bụ gbasalụ nwoke si na ọ bụrụ na egbuo Nnamdi Kanu kịta na ebe niile ga-ajụ oyi so legal team ya ịma ihe dị na kesi Maazị Nnamdi Kanu sinsi anụnwa ịma na bifo atụọ ya nga no discharge legal team ya ndị niile ụkwụ ya n'azụ na-eje court o discharge ya both Maxwell ọkpara ma lọya Ejimakor ma onye ọbụla so ihe Nnamdi Kanu na-eme bụ ha ya onwekwa ndị bịa ma Agabi San nke a pụrụ Mike Ezekome San ọ chụrụ ya achụ so Ifeanyị Ejiofọ ọ chụrụ ya achụ and ndị izi nọchi anụ so okwu Maazị Nnamdi Kanu in terms of ihe kọtụ a dey ogo well nwoke anụ wee kwuo n'okwu a kịta ndị a wee pụta tru alọya Ejimakor na na-enye demand ka na na-enye ya ohere ka ọ pụta tender public apology n'ife okwu na disi n'okwu kịta no dị capable of incite ndị mmadụ against Maazị Nnamdi Kanu na disi n'okwu kịta no dị enough endanger life Maazị Nnamdi Kanu n'ife okwu kịta a na-agụsịsị ihe o nwere ike ịkọsụ Nnamdi Kanu and again ka ekwe ife ndị ọzọ a na site gasị agbọọ iwu megidere ya na ndị otie so after kibe niile a mere mụnwa bịa na-ele atị n'anya critically wepụta wee sị ka m kwuo one or two things uche onye adịrọ njọ ọ bụrụ na ịbụ onye iPod bụ na-ekiri this video ma ọ na-eka ya ekiri echi edikwa entitled to your opinion mana achọ nka mụ na gị na azụ mmadụ reason. First of all, ebe a gbalụ this man akwụkwọ ebe ị na-edimand ka o jee mee apology bụ ebe e mere that video ebe nwoke a mere video a bụ na Nigeria within Nigerian Federation ka ọ nọ wee kwuo ife niile ahụ okwu anọ na Nigerian television ka o kwuru okwu a ihe niile onwe nke mere na Biafra land eje gba ya akwụkwọ ije na-agba ya akwụkwọ na Nigeria ịgbaghị ya na Biafra land since when ka ikwu okwu n'isi mmadụ na-egekwa ntị ọ bidobe iso okwu ka inwe ike ghọta ife na-ekwu ọfụma before threaten ba ma ọkọba ọnụ ma ọkpọba iyi kedu mgbe ikwu ụdị okwu a ji wee bụrụ crime because n'ụdị okwu a ka Nnamdi Kanu kwugasịrị n'isi ndị mmadụ nke nwa today si na onweghị ihe o mere na-eji Nnamdi Kanu na onwere ihe o mere n'okwuru si na ọ bụrụ na egbuo onye okwubesi gbuo ya na ọ bụrụ na egbuo Nnamdi Kanu na ebe niile ga-ajụ oyi which na mụ na gị ghọta ife ọ na-eme ife ọ na-eme bụ na otu anụnwa esi wee convict ye Nnamdi Kanu sentence ya to life imprisonment anyị ga-echetakwa na-abịa last time federal gọọmenti a na-agbakwa akwụkwọ na-akọọlụ ka egbuo onye egbuo which na mgbe ahụ a na-ekwu ka egbuo Nnamdi Kanu anyị nwa na onwe anyị si mba na atụọ ya nga is enough for him ịnọ ebe ahụ chenjie ma ọkwanụ anyị na-suggest since some time na-enwere ife a na-akpọ political solution to the matter and ihe niile ahụ anyị kwuchara mgbe ahụ ndị iPod bụ na-efe isi kpakakpaka jụrụ ajụ ọnya ka eji mechazie ekwubokwu political solution wee mee vidio wee si na isi fepe na mpe kịta now achọ nka ngwa gị okwu nwanne m azụ onye Igbo ego ọ ihe mwute ka ọ bụ na ihe anyị ncha nwekọrọ ọnụ na onwere ndị ji ebuli ya n'isi iche mana ihe ị na-fight ị na-fight ya on a very clear note. You could do very many things against Nigeria.
ịkpọrọ Nigeria zoo kwuo okwu dị iche iche na-adịrọ mma about it. Ihe ị na-akwụdebe n'elu ya bụ ebe ọbụla Nnamdi Kanu kwuru okwu na ihe ahụ o kwuru ka ị ga-eje kwụrụ na art. Ị ga-asị ka irizi no 2 times about the okwu. Kịta mmadụ ekwuo na sị kịta na si gbuo Nnamdi Kanu nya ka ahụ ji afụ na ụfụ na boil which na olulo half of ihe Nnamdi Kanu kwuru n'ọnụ, olu half of ihe ọnụ nwa na-ekwu n'ọnụ na-eteretịrị ndị mmadụ. Onye kwuo na sị hand go touch you, onye kwuo na sị a na-ga-egbu ya, onye kwuo na sị a na-ekwa this guy ya mbaba ka unu na-eteretịn every day ọ mere program ọ na-eteretịn ya na-eteretịn ya na-eteretịn. Ọ bụ ụlọ unu nwa ka eteretịn like that, unu ọ ga-adị mma, obi ọ ga-adị unu mma. Ihe niile abụọ na-eme ka anyị na-reason, make we dey reason na chi efogo olugo time anyị ga na-ama ihe ka ịmalụ na-enwere ife bụ na ikwue na ịma na free. Onye ekwuo na kịta na na-asị ya jee mee ka jee tender apology ma ụnụ ma mmadụ one ụnụ kọlụ fọ isi ya n'obodo a. Ụnụ ma mmadụ one ụnụ kọlụ fọ isi ya n'obodo a. Usoro na ga-arụ na afọ vidio amamo AI Infantino FIFA president na-akọwa ihe gbasara corruption na onwe ihe bụ corruption until ruo oge arụ na-ekwuzi ruo oge arụ you can now defend it. Ha wee defend ya ekwuli anya ọbụla eme kọmentị nke. So ekwu okwu dị aṅa as long as o metụtalụ Nigeria innocent mana mgbe ọbụla o ruru nke nwe arụ ịmara onye a ga-egbu egbu na hand go touch ya this that. Okwu Joe Igbo kwuru ka eji wee jeje mụọ bịa ọkụ. Ejelu jide mmadụ dịka ike ekwere mmadụ tie ya ihe dọkasịa ya akwa a whole senator of the Federal Republic dọkasịa ya akwa mee ya many things n'okwuru okwu. Ejidezie Nnamdi Kanu because of okwu ekwu ụna amapụta ma na onwe ihe o mee mana ọ bụrụ onye ọzọ onwe ihe onye ahụ mee. Nna make we dey reason etu a na-enwe m ike ịpụta sisi gbuo nwanne m agaghị m ekwu ya. Ekwu nsi na mata etu ọbụla Nnamdi Kanu si wee kwute ihe ọbụla o kwuru mụ nwee nwee ike stand sisi gbuo ya. Ọ bụrụ na federal government through their court ekpenwu anyị ikpe ka ha si dị oke nke a gbasara ha. Ọ bụrụ na akpechara ikpe si ya naba ọ naba, ọ bụrụ na akpechara ikpe si ya jee nga ọ jee nga, ọ bụrụ na ekpechara ikpe si ya because na ndị niile na site kwa bụ freedom fighters fancha niile jelu nga nkwu esi ha ba South Africa. Mandela jere nga for 27 years. Ewe onye ga-apụta si na onwere ihe o mee. O nwere ndị Nnamdi Kanu ji ọnụ ya wee kwue vidiyo ya adịcha mana ịpụta si na onwere ihe o mee na onwere ihe o mee. Onye nke a pụtara kwuo obi ya na esizie so n'inwe na value for Nigerian government mmadụ na ị ga-eje court ebe ị na-esi onye a kịta ka isi wee dị sure na ị ga-enwetenwu justice na zoo ka efu ka sensi onura alọ ya ejimakọ kịta esi n'aka ya na-esi ma lọlọ Nneka Chimezie na-esu na ma nwoke nke a kịta ya bịa mee apology. Echere m na unu kwuru si na zoo bụ Nigeria na court ya na ime enwetenwu justice ka ezife na-enyezi gị obi ike na ije dị ya na ị ga-enweta justice. Echere m at this time na ị ga-agba ya akwụkwọ na Biafra Court of Law yuzuo Biafra kedebe na-akpọ ya Biafra Constitution wee na-ekpe ikpe, yuzuo Biafra Law wee na-ekpe ikpe. After all na onye kwuru okwu a bụ onye Biafra. Ị ga-ekpenwu ikpe na Biafran Court, ị ga-eyuzu Biafran Constitution, ị ga-eyuzu Biafran Law wee chụgharịba onye Biafra, were Biafra Police jee chụgharịa ya. Ị ga-emenwu ya ebe ị ga-ejezi bụ na Nigeria ka isi nwezie faith na Nigeria overnight. Nnamdi Kanu ka ejere ebe ntụọ ya nga I believe that na ikpe ekpere ya bụ ikpe mkpegide the same place ka ị na-achọ ka I buru case gị jebe. O gosi na inwe sense, gosizie m ebe sense gị ahụ dị.
inwe police mana inwere army unu nwere Biafran army unu enwe na states 40 states of United States of Biafra. O nwere ije na YouTube kịta ị ga-afụ onye nji wee mee thumbnail ha nọ n'obodo oyibo ama mụ na UK ka ọ na Italy ọ dịkọ na ama one of the countries vanọ blue flag Biafra na-aga ogologo ụzọ na-akụ bandị ha na-agụ egwu na-aga wee see iru wee screenshot this man screenshot ga-anọ na early 60s ya ma ọkwanụ heading to 60 na-enene ya bọsị nna abụọ na ihe niile efuru na-ebu flag akpagharị na other countries na onwe nke nwere ezigbo ihe ọ na-alụ dị ya onwe onye nwere ihe ọ na-alụ you cannot abandon ọrụ ị na-alụ blue flag na-akwụgharị ịrapụ ebe ị kwesịrị ịnọ na-eme protest ijebe ebe ọzọ na-eme the protest. Gwa gị na every country of the world kịta immediately emechara ife COVID-19 a onweba many countries enwetebe onwe ha economically ha ka na-aghọ onwe ha aghọ the same country ka ị na-eme expect ka abịa tili gị arụ ihe niile a mere na South Africa. How many countries wepụtago time na-ekwu ya ọ dị mma ihe a mere na South Africa ọ dị mma mana many countries go their internal issues fa na-deal with. Gịnị ka Ghana mere kịta? Ghana petition go South Africa na AU enwere appropriate quarters ebe ị ga-ebuga your matter ha ebuga ya na ECOWAS because na ndị nke a nọ na SADC anyị nwa nọ na ECOWAS na the best place a ga-ebuga ya bụ na AU because no metụta many different African countries ebuga ya dị a na-ebuga ya ebe a na-enwe kọmitii na-eti ihe ọnụ ibuga petition gị ewee bido weta ibe okwu ọnụ ịrapụ AU rapụ ECOWAS ebe ị ga-eje na ECOWAS na-etenda your matter na ị ga-esi na region ebe ị nọ n'Africa ebe a ECOWAS bido your matter make ya sure na-etiri okwu ahụ ọnụ kpegide ya anyị mazighị ya kpetere iburu ya jebe na AU ịrapụrụ this place si anyị na ị na-eje Geneva ị na-eje na Ihene ebe a ka ị na-eje iji sik gịnị ka iji ịchọ di ya ị nwere okwu na your family ịrapụ ịgbaji ọjị na ụmụnna ka ụmụnna tinye ọnụ iburu okwu a jebe na be igwe isi kpakọrọ ọnụ ga-ajụ gị ebe ekekwudebere ya na ụmụnna ị ga-eje bido n'ụlọ ekpebezi ya na ụmụnna ekpesi ya na ụmụnna ma ọ bụrụ na ọ garọ na ụmụnna okwu nwe oge ọ na-eru akpọ ụmụada enwe otu nwe obodo ga-etinye okwu ahụ ọnụ ebughị ya na nke ọkpara anya okenye obodo ọ bụrụ na ọ kpọrọ okwu apụọ na họọlụ a bụzi nke metụtara the community ekwute ezi abụ mma ejebe na so ịrapụsị ebe ị kwesịrị ibuje okwu ijere ebe atenda aka esi ịgbara agbagaba ebe ị na-eme ihe dị anya onye mma ihe ahụ karịa gị na-agwa gị na ihe abụọ dị normal procedure ihe obresi unu n'isi ihe na-abụ mpụta everyday o nwere oge ndị mmadụ na-ama na ọnụ bụ a total joke ife ahụ condemn ọkwefuru ndị Igbo be anyị alụmelụ ndị Igbo bụ ọkwefuru Biafra and ụka etu ndị Igbo si wee luzuo onwe ha onye ọ na-agba anya mmiri so the most intelligent person enwere n'ala Igbo bụ first of all ka anyị bido with Ralph Wazulike. Sister Ralph Wazulike nele anya wee fụ the untold hardship ndị Igbo na-face. Now ke solution inwe solution. It's not about touching our ego. When never an Igbo niile on the abo the most intelligent people enwe. Inanya fu the wagon ndị a niile mapụtara that time na ebe akwa Biafra. Ifu na ihe niile abụ half baked educated illiterates enwe.
elukwe kita Nnamdi Kanu apụta mụ anọlụ mgbe m amadụ onye bụ Nnamdi Kanu despite the fact na ọ nọ na UK ọ bụghị kootu yiri tie. How intelligent ka onye a dị? Onye a ya bụ the most intelligent person enwe. Ọ na-ekwu many things, ọ na-ekwu factual, but n'iji facts a niile anyị nabatara ya. Now what's the solution? Solution ị na-eweta bụrụ ife anyị na-ana anya as ife ga-eweta happy ending, but the worst bụ that na ndị mmadụ so olugu na-ekwu datin na-eme ebe a niile, none of them could sit back and reason. Agwa gị na o nwere okwu ị ga-ekwu na okwu anyị ga-ekwu, you cannot come out of it. Esi ya nọ n'ala na ebe a bụ zoo fine. Mgbe ọbụla ikwucha datin mala amalụ na o nwere ife kwesị iso ka m were Dave ụmụahị wee gwa gị okwu na this guy nwụrụ na nke onwe ha anything ọbụla dị na-epụtara dra ndị ugwu na-egbukwe ha ebe a 1-1 ka ọ na-edere uwe o mere Ọnịcha mee na Aba. Ọ ka esi eme ya, a na-akụ dị hit na mgbogo, a na-akụ ya ebe a. Ọ bụ ije eme mkpọtụ na-eme ọrụ ọ na-akụ n'ugwu, ọ na-akụ ebe a, na ọ ka esi eme ya. Ha nwa na-agụ lọsis, anya na-agụ lọsis. Ọ bụghị ihe ime chọọ. Ịghọtara ya? Ọ ka esi eme ya. Ha kụọ ọgwụ ekụọ ha. Mgbe ahụ o mere ọ na-akụ n'ala Igbo niile, ọ na-akụ n'Owerri, na-akụ n'Ọnịcha. Ọnya ka emesị ndị ugwu wee gbaa ọsọ n'Ọnịcha wee gbabata Asaba. The video Emmanuel Network ka anyị watch godi ya. Onwe onye agụụ na-ada agụ esi ọgago and sit down, you are hungry. Nnamdi Kanu ọbọdụ agụụ ada agụ ya n'ime ebe a. Ọ human being ka mbụ, agụụ nwere ike ịgụ m. Ịghọtago? Agwago something. Ihe ị nwere ike ikwu bụ ọgago and sit down. Ị na-eme anya, I am sitting down already. Onwe onye agụụ na-ada agụ adịrọ ndụ. So na agụụ na-agụ m a normal thing as a human being dị ndụ. Onye abụ na ụlọ nche niile nwe sense. Ihe niile a na-agbagharị na ebe Biafra nwee nke nwere sense. Mugu throughout. Ịcha ka agwago ndị Fulani gburu ha gburu. Ịnwe ebe ha nọ. Ịnwe ụzọ ebe ha nọ. Eche na-ebu nwoke ka ọ bụ ide eme mkpọtụ. A na-eme mkpọtụ iso. A na-egbu ha. Na ka esi eme ya, mara dị serious. Agụ mgbe ọbụla na-eme mkpọtụ Fulani Janjaweed. A na-ata ncha. Ha gbuo gị gbuo ha. Kịta ka ị na-akwadozi ka ije gbaa akwụkwọ na which court? Ebe ị na-eje ka ije kụzielu ọmọtọchọ law. The same court ka ị na-eje, onye nke anyị abịazi ifesi onye a kwuru okwu abụ nke mmadụ law. Ka sensi ụnụ ha. Ị na-eje gbu ya akwụkwọ, onye anyị abịa na ọmadị law. Ka law ọ ga-eji wee tara anyị nwoke a na okwuru okwu na ọsịsị gbuo Nnamdi Kanu. Ndị ma ihe ana m ajụ ka ị nwere sense ị na-eje gbu akwụkwọ na court. Which court? Court zoo ka ị na-eje. Ka jọji a ga-asaịn nye the case nke ị ga-akụziri law, nke ma law e mere na Biafra. Unu ncha dị useless, I swear. Onwe onye nwe sense n'ime unu ncha niile. You don't get common sense. Ihe niile ahụ bụ ndị pụta anụ. Ị galụfa na ndụ gị wee nọrọ ebe a. Gị na Elon Musk onye tọrọ? Gịnị onye tọrọ? You would have gone far. Gị na Elon Musk onye tọrọ? Joe Uzaza gịnị onye tọrọ? Mụ na gị onye tọrọ ibie mugu anụmanụ. Ụmụ anụmanụ ma amasị ebe ha si wee febata n'ala Igbo. Dịrị obodo anyị ya, mee obodo a na-ele ọkụ. Ihe a mere n'Imo steeti na part of Anambra steeti ọ ga na-eme na be nna gị.
ụmụ enwe na-efegharịsị ị na-achọ Biafra na-edogo na-achọ inye m Biafra na-ego anụmanụ kpọọtị dị ka go na-abịa inye m Biafra a sị gị na nchọrọ Biafra onwe mgbe sị gị na nchọrọ Biafra ị na-abịa fọsụ nye m Biafra also you have not grown. I have not grown. We were mata onye m. I have not grown. My name na-efolo m. Esi you have not grown. Ebe ka ị chọrọ ka m toje. Ọgbọ m nọ n'ebe nna gị ruru ka mụnwa. Ọgbọ m nọ n'ebe nna gị ruru ka mụnwa. Ị ga-elugbu ka mụnwa. Ị ga-elugbu ka mụnwa n'owu Igbo. Ị ga-elugbu ka mụnwa. Ị ga-elugbu na ị ga-azọnye nwa ebe nzọnye ịzọnye ọtọ mmiri eri elu ọ bụghị ime mkpọtụ is about sense gị kedu ihe ịma elu ị na-achọ Biafra were Biafra destabilize ya n'Igbo unu jee n'azụ esetụlụ ọnụ kịta ihe unu nọzibu ide eto onwe unu ule na-eto onwe unu ule na Facebook ndị enobochizi ndị agha anyị sị na ha na-ezu ori before taa ka unu na-akpọsizi ha ndị ori maka na osetigo ndị agha anyị sị na ndị a na-ezu ndị Igbo ori na-aghọrị ndị Igbo mgbe ahụ ha bụsi senti taa unu pụtasiziri na-akpọsizi ha afọ ofu na Chinasa Nworu bụ nka ka esi afa ha akpọ Chinasa Nworu akpọ onye nka ihe niile unu na-akpọsi afa ọkwụnụ nche bụ tim before ya sị na unu dị very corrupt unu asị na unu dị whiter than white today unu pụtaziri na-atazi onwe unu na ndị nke a bụ ndị ori na ndị nke a bụ onye ori na anakwu onye amany thousand na onye nke a na-eri amany thousand na family na ndị Kanu mere nke a mee nke a why now mgbe niile aha inyekwa m nsogbu bịa tu baba inyekwa m nsogbu na block you ọkwa ka ntị eme i disturb my program onwe ka esi esetụ ka nkụpụrụ try kwa that nonsense again I go block you I no dey try nonsense ya oge niile a na-agba unu na-asị unu na-efọkọpụ unu unu ada ihe nwoke na-eju osetigo kịta ọ bụrụ na ị na-erizin ọfụma ị ga-erizin ya nna gwa gị ihetego esi na Naijiria bụ zoo na onwe ezigbo ihe ga-apụta ebe ịgba na onwe ezigbo ihe ga-apụta ebe a ka ije na-agba mmadụ akwụkwọ ị na-agba akwụkwọ na ị ga-enweta justice eche ndị Igbo United States Ngozi ọra bụ eze adịrị ebe na iri a na-agha United States of Biafra nwaanyị nneni anya sị nwaanyị nneneri ya n'ala Igbo ọ bụ na ntụọlụ gị ilu enwere ike ihe aghọta ya mana agba ndị Igbo ya na-akpọ Chief Oster Stephen Osadebe o nwere egwu ọkụrụ o wee sị Obi nwaanyị na-achị nsogbu dị ya n'ala Igbo anyị ma ụdị agaba anyị nwesị ka ị nere anya ọ bụrụ Ngozi Ọrabaeze na-eti di gị etu akụ si necha ọ bụrụ neri ọfụ egwu ga-eri di gị na ihe unu nọ na-ete onwe unu na-apịtọkọ ụnụ ahịa wee sensị unu kwuo nna ka anyị zukere n'ike na anyị dapụrụ adapụ na anyị misiri trak ka anyị wee nwayọọ na kpuo jee lụọ homework na ihe mee France na World Cup a na-agwaghị na coach ndị France n'olu zuru dressing room ya from the last World Cup ọ bịa mee ha affect na ebe a na-ekwu ka a na-achigha ga rebuild wa ife ị ga na-atry kịta bụ how to hold ndị niile emere elect ebe a accountable na ka senator si n'ugwu Hausa nọ kịta na-ekwu na bọjetị 2025 na-emebaghị implement ebe ka ego niile aje a na-agbapụ afọ kịta a na-akọwa dat na ndị a si n'azụ na Tinubu si n'azụ
na-akwụ ụgwọ sọbsidi mana ọ bụkwa na ọsị na-ewepụgokwe na sọbsidi. Ọ bụrụ na ụdị ya ka a na-ekiki nwee pressure group na-ekiki against gọọmenti, ọ bụ ị na-ekwu na ị chọrọ Biafra. Hapụ nke a na nke a ga-eti gị n'okwu. Onweghị ndị sinetọ ga-apụta today jee ebe a na-asị sitiwa Naijiria. Ọ dị possible. Ihe ọ ga na-ekwu bụ na si na-ebe anya na constitution a ma ọkwanụ ndị a na-ekwu okwu ihe Biafra si na anya na ihe a ha na-ekwu ya nwee ike stand because nọ under oath. Sisọ oath ahụ alone ka a ga-eji wee kpee enyi ikpe atụọ ya nga. You know why? Na mgbe ọ na-ekpe nọ to protect the sovereignty of the country. Nke nwazi na onwe gị as a citizen, mgbe ị mere pledge as a citizen, I pledge to Nigeria, my country, to be faithful, loyal and honest, to serve Nigeria with all my strength, to defend her unity. To defend her unity and uphold her honor and glory. So help me God. So why is it to defend her unity? Senator Kuria, take your as oath. You are going to defend the unity of the country. Manange feel that they brought a politician. You stand as a pressure group. You wage to that level. So if you don't be that add the pressure, man through your House of Assembly. Making with House of Assembly. Where people that will represent you. And about the only legal means he get Jimmy came on the same side. A somebody or said to go kita. Kita came and record. Kita came and a mother will keep Kudi and another man, Kaya retract. Or neck and the can uno retract. My apology in a daily newspapers. Or neck. Oh, you didn't know cage wet younger. If you get anything like freedom of speech, new way you with freedom or not, you got no free after King Italia. Still, you can't about try to correct you. I'm wrong. Obama threaten Bonya. Can I threaten one? Even mother of Ronnie Hodjo to no one. Nasi Buonya, Oblugi Hodjo. Manandini and the out with Sibuonko. After the police, you're gonna Sibuo. Nke ahụ enweghị ọ bụ to you. Ịma ụmụnne anyị nọ na police. Onye kwuo nke ahụ ịma adị happy na-ekwu ya. Nna ka anyị na-agba n'onwe anyị eziokwu na mụ enjoy ya Nigeria, ọ ga n'ime Nigeria ka amụ m. O nwere many other countries ka anyị ka mma. Ọ bụrụ ile. O nwere ebe ọ ka mma. O nwere ebe ọ ka mma. Anyị ga-emesịkwa pụta n'ime ihe anyị nọ n'ime na. I ga-emesị apụta n'ime. We go come out one day. Ọ mere na time anyị, o mere na time ụmụ anyị. We go come out of it. It will never be forever. Here anyị na practice with democracy. All the alien to us. Anyị amarịa, anyị ka ji aka Afrịka wee na-ezuzu ezuzu. Anyị ji aka Afrịka wee na-eche fight. Ị na-ajụ why can't we fight now? You know why can't we fight? You should not hear them in a fight here. In a fight, a lost battle. You are fighting a lost battle. You are fighting a lost battle. You are not gonna win. Lose, okay, now. A lost one and many souls. Many. When we hear me. Okay, most of court now. Jee na court, jee gba akwụkwọ ka o nwa ndị egburu na be Nnamdi Kanu. Jee gba akwụkwọ chọọ justice for ndị a. Ka ihe ndị ahụ mere. What did they do? Onye nke akwụrụ si Igbo Nnamdi Kanu ka ị na-achọrọ justice, ka ị na-achọ ka agba akwụkwọ. Jee gbaa federal gọọmenti akwụkwọ, ma ịgba Nigerian Army akwụkwọ n'isi ndị ahụ egburu ebe a. Ka ọ bụ ụmụnne gị. A ga-egbukwu more of you ma ọ bụ na ị dị careful. Asị Simon Ekpa, why na ọbịa Nigeria ebe ahụ o si ọ na-achọ ka ọ sị na Nigeria na ọbịa na ya egbu ya. Mana ihe edupụta ụmụ mmadụ ha ji eme protest. Ọ ya bụ sensi ahụ na-enwero. Asị gị baa n'ụlọ zuke n'ike ka ihe adajụọ ejụrụ ajụ. Kịta ka ị na-achọzi justice. So ne mana enwetenwu justice ebe a.
ịma na-enwetanwu justice ebe a ihe niile na-eme na be anyị mmadụ ole ka ị chụrụ justice ka ọ maka ihe na o metụna gị ebe unu na-adịdebe ndụ ebe unu na-amadebe ihe bụ uru ha na anything concerning Nnamdi Kanu ma ọkwa na okwu Biafra mana ihe ndị ọzọ na-enye ndị Igbo nsogbu you cannot come out. I know my country is bad. Gwa m country dị good na-enwere nsogbu n'elu ụwa. Gwa m country salad dị na ya. Gwa m country bụ salad ka anyị je gosi m ya. Ndị niile ahụ bụ ndị be anyị jesiri na those countries ka country ahụ bụ salad ha nọrọ n'ụlọ eje n'ọrụ na aka agụ ugbo ha dị ya na country bụ salad na kpuo n'ụlọ ijekwara n'obodo ahụ ka na-arụ ọrụ efu na onwe ebe edebere salad ijekwa ebe a you must wake your ass up. Ndị be anyị nọ na Amerịka na-arụ ọrụ ụfọdụ ọrụ ha na-alụ bụ na agbaghị rụọ ya ihe ekwe ya arụ ya o jekwara na obodo na-enwe problem aka enye ya the best job. Ọrụ mmadụ bụ caregiver na-ekpo nsị mmadụ ibi anyị nsị agbakwa n'ọkwa anụ nsị agadi nwaanyị pịtọ gịnị ọsị ọgbọsa ha agbụọ na ikwu okwu ọma aghọọla maka na ọ na-akwụ gị ụgwọ ọma aghọọla. Ụfọdụ bụ ndị isi na-adịrọ mma asịghị gị na-ekwadobe ya anya ị na-enekwado ya anya maka na a na-akwụ gị ụgwọ ọkwa ijiri obodo mara mma mana ebe a you cannot take the shit. Mmadụ esighị ji ekpobe nsị agadi nwaanyị ka akwụọ gị ụgwọ ihe ekwem ya so efu na onwe ebe onwe ebe bụ salad ị na-ewe efu na kọntrị ahịa beat many countries. Nigeria nwa beat many countries. The same Nigeria ị na-eme ṅa ebe a ka many of these billionaires ndị Igbo nọ ibe eto ebi obodo oyibo Nigeria ka obi. Yes ibeto na nna gị onye tụrụ nna gị ọtụ ibe eto a na-ekwugherisi ị na-eme ji pay way better mgbe ọ kwụchakwa ụgwọ niile ọ ga-akwụ ebe a ego ole ka ọ balansị ka etu ahụ esi akwụ ụgwọ ahụ iche na eweta ose ebuo mgbe ọ gwara gị ego ọ na-akwụ n'ụgwọ ụlọ kwụọ ụgwọ ọkụ kwụọ taksị kwụọ ihe niile ọ ya akwụ ego ole efe ọrịa o nwere nke a na-akwụcha ọ bụrụ $2,000 fe ọrịa ma ọ bụrụ na olu iche na etu a ka ha si ebute ya ha na-ebute ya na wee ha ka alụsigo each one of them kwesịrị ịnwesi airport na onye ọbụla enwesi airport nke ya bụ airstrip ụfọdụ ya enweta private jet ma ọ bụrụ na etu esi akwụ ụgwọ ka ha si enwe the money akwụkwọ aga ego a ihe esikwe n'ime ya na-asọvụkwa problem ga ebe a ekwubakwa ụgwọ akwụchakwa efu na ọ dị ọlụ gị izi mgbe ụfọdụ onye nọ Naijiria ebe a ka ha jiri ego na-eriju afọ na-eri organic food pụọ mgbe sọrịa bata mgbe sọrịa ọchị tetụla by 10 o'clock ọ teta jebe na shop ya efu na ngịbụ onye nọ Naijiria sef nwere more freedom na ya nwa nọ dị ya a na-akọghiri onye na-eme travel pụta na-ekwugheri ọgwaghị ego ọ na ọ kwụrụ n'ụgwọ ụlọ ebe ahụ obi akwụrụ ya $5,000 ya ọkwụ ụgwọ ụlọ o nwere onye ụgwọ ụlọ ya mmadụ one ebe ahụ na-ebinwu 3 bedroom flat mmadụ one nọ n'obodo oyibo binwu 3 bedroom flat ma ebisi 3 bedroom ebe a na-anyụ arụ ka o si tụọ anyị na-akpọ egwu ọkụ niile gbaisa ya gbanye egwu enye gị ọkụ ebe a abịa na palọ hụ ịwayagideri ọkụ ma tv hụ ebe niile ọkụ na-enwu ije na kichin ọkụ try ya dị ya ịbanye n'ụlọ ịgbanyụ ọkụ ị na-esevu ego ihe niile saving onye ahụ megidekwa mgbe ọ ga-eji ya ekwu okwu ịnata ebe a ọ ka na nka gịnị ya na-akakwa nka the same time the only thing bụ na ọ jiri obodo arụ skyscraper ọkụ a na-enwubusi ọkụ a na-enwu obodo a ji ma mma bụkwa n'aka ahụ ka esi ewetakwa the money wee na-arụ n'obodo ahụ mmadụ bụ atọ na Naijiria na-eselebreti ebe a ọ na-elive ọfụma jiri ebe a na-anyazi taxi asị anya taxi ebe ọ ekwe anya inogo green na nyaa ya ebe a mba ije n'ebe ahụ mara mma efu ka o si wee dị efu gị nọrọ ebe ị na-akọgheri mgbe ọbụla zoo imegidego mkpọtụ zoo finally kịta ị na-achọ ije na kọtụ zoo ka enye gị justice ọkọ ya bụ isi inwe sense ka inwe sense mana the greatest miracle ga-eme n'ụwa bụ
na ofu onye n'ime unu na-ekwokwu Biafra ka ya forget ya this thing na ọ ga-realize nwe you get realize nwe ya. The best thing is just give up. Chụọ ife ọbụla ị chọrọ ịchụ in the right way. O nwere constitution a mere allow for ngịnwa ime ihe through the right channel, through the right process. Ọ mmadụ chọpụtara apụga NDC a Peter Obi bara kịta, ọ mmadụ fọmụrụ ya kwụọ ụgwọ, ọ bụrụ pati nke ya. PDP bụ mmadụ chọpụtara PDP. You can float your own political party. Imebe ihe influence ya n'Igbo niile, capture ya n'Igbo. Na PDP mecha capture ya n'Igbo. Mana ịma na n'Igbo before bụ apụga. PDP emesịa capture ya. Na ka anọ kịta na apụga abụzi so one state. Apụga ọ dịbụ ya n'Imo state before. Gịnị mezi? Otu a ka esi float nke gị capture everywhere. Ibido na world level. Ibido na world ma nke ya na local government. You na-win from there. State House of Assembly. Eje na each state house of assembly afụ na majority bụ your party. Esi na state house of assembly itinye aka na house of rep. Efu na onye mgbe Peter Obi pụtara ọkwa each person everybody ọ na-amụ ihe bụ alignment. Ọ bụrụ na align with Peter Obi etu a Labour Party wee sweep everywhere, etu ka party unu ka dị wee sweep everywhere. Unu enwe sure representation bụ na apụta na-ekwu okwu ese mba na ị ga-eme ya. Taa ị na-ejezi na zoo court, ị na-eje ịgba onye Biafra na-eje ịgba onye Biafra akwụkwọ na zoo. Ka ezi sensi dị ya. O nwere ofu mkpụrụ sensi dị ya. Eche na iyeje na Biafran court. Ma ụnụ nwa bụ ndị jisi paspọtụ mere expire mapụtacha mgbe a na-ebuzi onye Naijiria ka na-ya ịgba ya ọkụ. Imechakwara zoro ezo zobata onwe gị na this country. Onye na-aghọrọ ibi ya gwa m paspọtụ iji bata Naijiria. Ka eke esi ya convince ụmụ idiot ịkọdosiri anya ebe a ha eje agbagbusie ha na ha na-enweta republic ha ga-enye ya. Nnamdi Kanu echefukwana ihe okwu na 18 months ka ọ ga-ete eki ya. Ọ bụrụ na Wazirike wepụ 18 months ya nyego Biafra since 2012. From 2012 ruo kịta abụ 14 years. How many months? 14 years. Check how many months? 12 months per year. Times 14. They might not swear 18. You go and one among here with no sense. Biafra got there 2019. I can on 2019. I have about Biafra. I want to go out and go no. Unana akọgheri mmadụ ejiri obodo oyibo eburu flag na-akwụgharị n'ụzọ. O nwere ihe ị na-alụ dị ya iji buru flag na-akwụgharị? Kedu ihe ị na-alụ iji buru flag na-akwụgharị? No, ya bụ my content these days. Nke a na-ayọchukwu. Kedu ụbọchị efuru mmelụ content concerning Biafra? Enwere time na ihe a nọgbu onwe ihe pụta na ya ekwuo ya izuzu anyị discuss ọya mata ihe ọbụla ibubutere unu kwuru na unu na-eje court ka unu gbaa onye kwuru okwu akwụkwọ na unu na-eje na court ya ka anyị na-ediscuss na epụtakwa echi nwokwu ihe ọzọ ikwuru anyị discuss ya maka ijekwa na Facebook ihe a ka a nọ na-ekwu, ije na TikTok ihe a ka a nọ na-ekwu. Ị ga-abịazi na my own single out Metusela Mekizedek kosi na ogene ba afia. Kedu ihe ọzọ na-eme? Onne ya ka nne ya nwee Biafra. Ijega ebe a je jụọ ya nwoke inwezi ya kọntentị ọzọ ị ga-eme. Ịjụba ya Nnamdi Kanu ga ka kọntentị ọzọ na-eme abụ Biafra. Ọhọ mmadụ iju nwa onye ala gbagbuo nnegwu gbagbuo nna gị dị anyị bịa be kọrọ gị.
tu baba ka settle case gị na ke ga aga ka afụkwa n'oke ya bịa iri ekwu okwu ọzọ mmadụ na-abụ gọn ka na ya ngwa ka nnukwu olu ọzọ etu a ka esi wee dalụ ha corrupt si their brain maka na mugu enwe na ya bụ breeding ground for ụmụ idiot ebe a breeding ground ihe nwere ebe a bụ ụmụ okoko ife dị mma nwanne ị na-eje gba akwụkwọ na kọtụ nne gị ka kọtụ nna gị alọghị ejimakọ a na-emezi na ya na-eje gba akwụkwọ ịdị good enough for Nnamdị Kanụ wee drop agha ịdị good or drop agha or for anything good in you or drop agha since how many years gịnị ka imewu of all the lawyers niile a onwe onye ọfụrụ dị competent ka he dropped you drop onye ọbụla Agabi San dropped. Michael Zukome San dropped. Ifeanyi Ejiofor dropped. Ngibalo Ejimako dropped. Maxwell Oivavon dropped. And the rest of them. Offer anything good in you. Go will I defend your own. O defend the Bromia, o defend the Womia, a convict here. Mmadụ apụtazie na kwuo observation ya ikunye na-eje gba akwụkwọ ebe ị na-eje gba akwụkwọ a ka ị nọ na site zi iwu niile na site nekwa na Maxwell Ọkpara Barrister Maxwell Ọkpara na-edefend IPOB na-edefend ya kuniri kịta je na-azọ House of Rep ọzọkwa ya na Biafra ọ na-eme ya iwe na mụrụ na ya niile bụ scam iju onye echi ọsịghị na onye a client ya careful how diplomatic ndị lawyers na-adị na nwere right to defend a criminal o nwere right to defend anybody constitution mere allow so iju akịta ọgbaghị ya dey defend ya because na bụ ihe na maka icheta ife na-akpụrụ alọ ejimakọ last time mgbe a chụrụ ya na Echowere enwudere ya anyị gbachikwa ndị mmadụ na-ekwu mgbe ahụ gịnị ka o kwuru ebe a na court Olu na-akwajie na Nnamdị Kanụ ebe a ka ọ na-efocus client ebe a ka ọ na-efocus onwe ike pụtasịgo na ya bụ a staunch supporter of Biafra ifugo ka ha si wee dị ọ ga-ekopụta nwa isi mana ngị nwazi na onwe enwe kịta atụọgụ nga straight and nobody will come for you. Nobody will come for you. You just know there. So ya wakita aba Maxwell na apụta to contest for House of Representatives. Now, if all agba ebe ọ na-defend ọ bụ a member of NDC. NDC party ka ọ join. Why need a jeje nke Biafra? You couldn't because him and enweghị any way out there. Why don't you come out and tell these boys to step in? Na what no. Ọma na omenya. Agụ ga-egbu ya. Aga na-enyezi ego a na-enye ya na ego a na-akwụ ya ịbịa court. Ọ na-atọ ha ụtọ na adjourn case. Each time I mere case ya adjourn, a ga-akwụ ha ụgwọ. Next court appearance, ha akwadosikwa akwado, a na-akwụ ụgwọ. You cannot come to court ma ọ bụ na enye agha ego, a ga-agbagharị gị fuel. Ka a na-eme feel onye na-adị influential. After all, TikTok no. Ọkwa eji wee sị na no akpọrọ Ifeanyi Ejiofor na ha bụ social media lawyers. Ndị TikTok. Abịa na TikTok, feel ha ji ya na-adịrị popular ka ọ ya bụ inwe case ịkpọ ọnya. Ha nwa na-azụrụ ahịa ha. Ihe a bụ business enterprise. Some people ji catch out. Ndị nwa bụ onukwu na-enwe ihe ị na-afọnd ya. Ị na-afọnd ebe ha na-afọnd movement na anụ ga-enweta Biafra echi na ọnụ ga-eme nka. Ikwukwe rubbish ebe a block you, ha blockwa mmadụ na-abụ already. Nnu ha na how much them pay you block wa ozugbo.
iruo jụọ ikpu nne gị ajụjụ anyị na-ajụ na ịghọtago ide ha rọbicha ọzọ na I block you iruzi jụọ ikpu nne gị how much dem pay ikpu nne gị anyị agụọ ajị dị n'ikpu nne gị ọnụ jụọ nna gị how much dem pay onye si na nsọ ikpu gbarie nne gị di ya onye bụ nne gị nwa nne gị dị ọtụ mụrụ anụmanụ dị ka esizi onye menshọn ikpu gbarie nne gị di ya anụmanụ semena nne gị o nwere isi na mmadụ wee mụọ anụmanụ ndị ọzọ mụrụ nwa ọnwụ ozu na iyi dị ka efu ihe ọ mụrụ ejekwa ndị ete pawụda chena ọ mụrụ nwa ama n'enwu ka ọ jere mụọ ka m blọkụ ọzọ anụmanụ ngwa akwụkwọ okwu ọzọ cheki any anụ o nwere ihe bụ fact anyị na-eme ihe ka anyị na-eyuzu sense ọ ihe a na-ekwu ebe a mmadụ ya ejeje nụta nwaanyị nụrụ anụmanụ debe okpughepụ ikpu mụọ enwepụta ebe a na-ekwu okwu you cannot reason enwere say I don't know where you stand kọwara if you mean where you stand or where I stand by dekene ya ọfụma ka anyị gụọ ya ọfụma ebe ọ bụ na you don't know where I stand or I stand na ebe or this topic anyị na-deal with ka another topic ebe stand na-ebo na ekwesị ya inwe United States of Biafra nwee amị ma ya ma ebe barracks ndị amị ahụ nọ inwere amị ma inwe polisi ị ga-establish kedu ka constitution iji wee establish ya amị ga ndị amị ahụ na-eto na nke a bụ Liberation Army no barracks mana unu nwere steeti unu nwere 40 states ebe a nọ wee kee ya bụ na Facebook the states the country na-eme exist so na online na Facebook you thought na stand with Biafra mba enweghị mgbe stand with Biafra I stand with Biafra ekwuo n'anya kemgbe ụwa na m achọ Biafra ọnụ na-ekwu ya kemgbe ụwa ka ekisi ya ewu steeti ekere na Facebook ịnwụrụ dị na-ewu steeti ka ọ gị ekesịa steeti niile a o nwere ebe ihe ejekọta n'ala Igbo efu na ebe a ka headquarters dị o nwere ndị lokal gọọmenti chiama na anyị ma o nwere ihe ama ị na-atụ ego na-eweje asị gị na coordinators gịnị ka ị na-coordinate ị na-eweje ego n'ihi nwere 40 states ebe ka headquarter dị anyị marọ ebe ihe niile a na-eme bụ na online na Facebook ị na-eweje ego gị dị a na-adara gị ego na-agwa gị na Biafra will come ị na-akwụ ụgwọ eke na steeti onye bụ gọvanọ anyị amụrụ ebe ka ọfisi ya dị ka ọ ya bụ onwe ka o si dị ka ndị ebe a onwe onye mụ na ya nwee kesi ka m weji ebe a anyị afọ ebe dị judiciary nọ onwe ha nke anyị fụrụ no judiciary nothing ka constitution kwadoro this army ọ bụghị ihe iklem you know it all ihe m jụrụ gasị gị nwa bụ onye mụ ya na mụnwa na-amarọ ebee ka steeti nke gị dị ebee ka headquarter ya dị police station gọdịsi ebe mana ị nwere amị nwee navy ebee ka barracks unu dị amị nọ n'ime ọhịa ebee ka barracks unu nọ enwegidere general nwee 7-star general nwee 5-star general ịfụsị ndị akpọrọ kọmanda mba ndị niile ahụ nọ na da Biafran Federation mgbe ahụ duru anya na ọ bụ asa ndị Igbo afụba m ụbọchị ndị Ijọ kuniri na-aba mba na-enye ha Biafra Ijọ ekwuba ya Urobo ekwughị ya Ishekiri ekwuri ya Ibibio ekwuri ya Anang ekwuri ya Ọrọm ekwuri ya Kalaba ekwuri ya Akwa Ibom ekwuri ya
nke ibe a na-akpụ ya ndege mbọm ma ndị uge ogoja ibe a niile onwebe nke m fụrụ nwanne pụtara na-ekwu ya Bayelsa nọkwa n'ime ya anya fụrụ Bayelsa anya fụrụ Akwa Ibom anya fụrụ Rivers anya fụrụ ndị a ọsọ ndị Igbo ndị eji sensi ha wee ṅụọ anwụrụ agwara m unu na lọk many of unu nwa nwee bụ na-emego slave trade abolish if not ihe mmele na mmadụ nchịkọ 100 mkpa ofu onye ọcha fotokili nye m ego ozugbo nara ego lefuo unu akpụrụ unu n'aba Portugal ebe anyị jekwube ana makachi anya pụta kịta sị na ndị nna anyị ha mere nke a na-ele ndị mmadụ onwe ihe niile ere onwere nke nwere isi na mmadụ ogwetu unu nọ si na ọ bụ na ọka mgbe ahụ ele unu were gị agbazuo ahịa maka chi kuwasịcha mara na ajụọ gị kwuo na ị ga-egi ya wee kuo ahịa ṅụọ ahịa ṅụjuo afọ ure kaikai butuo ya tụọ ada ogbe butuo ya ma na amara mmadụ ọ na-efere afọ ikwuo rọbish na na-eneghị anyị ka ikwu okwu ka nwa mmadụ ide ekwu ka nwa emeputuo kọl eputuo ka ọ bụ ndị a na-eti moreno akpọ ha bịa ngorogo mma egwuregwu ebe a izuzu akpọghị moreno akpụrụ ụkwụda ahụ na Haiti ma ọ kwuo saịdị ahụ bụ na agha ebe a ama mmadụ na-efere ebe a ọ bụrụ ụkwụ a Naijiria ji esi ebe a na-akwụbalata thank you nwanne m etu ya Naijiria ji ụgwọ na-ekwere ọkwụkwụ a na-ele mmadụ a na-ele were gị a na-esetụ enidi ime ihe organ harvesting kidney ahụ eleghị complete wholesale egboghị unu eje ebe a ego eru ebe a ewere ntị kidney were ya na-arụ ọrụ ogbe uru ịbra ihe a naghị n'iyi ntoto ebe a na-ekwugheri inwero general ma inwe barak kedu ihe ebe gịnị ka ị mere iji wee kwalifai ịbụ general ị nọ n'ebe a na-ehe eri ya na 5-star general jentu bute ụzọ jentu ọzọ 5-star general bute ụzọ etikwere ya chief gịnị ka ị mere ka ebe ijere ihe a ke war front afro gara ebe ka ije wee jee war nke kwalifai anyị fụ agha as a lieutenant colonel anyị afọ ọdụgo as a sergeant ma staff sergeant eburo captain ihe ọzọ ọ bụkwa na-ebu general nọ triple general nke baraks ị nọ na ya obi nze ka ọ etitu dị iri kedu nke ị nọ ka ebe baraks ga-adị ebe anụmanụ akpọkwa gị weta ego everyday a na-achụ ndị Fulani everyday a na-achụ ndị Fulani everyday Fulani ime ọhịa ha nọ ebe ka ime ya dị ego ahụ ị tụrụ ka e were ego ngwa ọgụ drone one ka ifugoro n'elu one day drone efefe ese ya Biafra flag anya mara na drone ndị Biafra n'ebe a ka ego nara ọkwa anyị na-ekwu okwu sisi mantụ kamera everywhere ebe ka ịfụrụ mantụ kamera eji etresi ndị Fulani a ọkwa na Fulani a ọkwa na-abịa tọrọ mmadụ na be anyị ebe a ịma ntụ ọnụ kamera ka ọ ya bụ abịa tọrọ ka afọ onye achụbụ ya mara na ị na-achụ Fulani anyị afọ kamera anyị afọ drone nọ n'igwuru ndị nọ n'ime ọhịa mkpụrụ mmadụ na-enọ n'ime ọhịa jise n'ime ọhịa anọ ka a na-abịa tọrọkwa mmadụ anakpukwe n'ime ọhịa ị na-agba akwụkwọ ụmụkwe ejikwa anything against mmadụ ịgba akwụkwọ ma isi mmadụ ya ritrak ya ma ya kwugasị ihe o kwuru bịa tender apology ichi ikwu ụdị okwu ahụ ebido n'isi na threatening si anyị nwa unu ekwesịghị ịpụta ya apology anyị gbaghalụ n'ihe unu kwucha efu nwoke ibe gịnị ya na-ewere anything na-eselụ gịnị ya n'ọjọs n'okwu Biafra iwere ya kparịba onye a maọbụ iyi mmadụ na-eke gburu be nna gị juru Biafra wụ anụ iji buru ya n'isi ọ dịkwa pọsịbụl na onwere onye gburu na be nna gị anyị nwa bụ ndị lụzuru mmadụ na Biafra wụ anya na-ekwudo
na wa na-eburu ya n'isi fụ onye ike gwugoro onye megidegoro ike gwugoro n'ụwa o buru Biafra n'isi onye megidere onwe eze ihe ọ chịkọtagburu ọdọgị anya na onwe eze efi oburu flag na-akwụgharị onye ọkpa na-esi iri ike na eze adasịsịbago iri ju nwa afọ ihe na-akọghịrị everyday bụ Biafra kpọọ ijire mitin Biafra nedo iche na-ede akpagharị n'azụ ụlọ ebe a ga-enye gị Biafra ihe niile unu destroyiri onwe unu n'ala Igbo a onye na unu Biafra finally anọzikwe sit at home gịnị ka ị meziri achieve after ihe niile ị gbagharịrị kedu ihe ị mere achieve at your time at this time and age inwe ike calculate manụ the end of ihe ị na-aba n'ime ị na-eje ịgba game na a na-achọ ịgba match ị nene na squad ndị a nene squad ndị a ihe ọzọ ị ga-echek bụ bench n'ọkụ intelligent person si agba game o chek ya bench ndị a chek ya bench ndị a n'onwe team na-abịa ịgba match malụ na their key players nwechara injury na ọ bụrụ na 3 of their key players nwere injury ọ n'onwe nke si injury bata ọfụọ o dogo ya na their fire power ama dị strong ka nke ndị a ị naghị afụ na bench ndị a dị very strong ị na-agba game ahụ ị na-agba ya with strong mind na ndị a ga-eri game a ọ ga intelligent person si eme n'ihi ị na-eme na ị kwesịrị ịma ebe ọ ga-end ana mmadụ ọbụla na-apụ ụdị ha na-enwe plan A nwee plan B nwee plan C ọ bụ na A kụọ iwere B bịa akụọ iwere C ị naghị na afụ na C ahụ ada arụzi ị nachighị azụ with full speed ihe Man U ji wee kote nwa onwe ha na ligi ha gbachara ihe a bụ na ha ji kanta attack ha dọbata ụnụ n'ọnwa obere amarago ndị ụkwụ siri ike na onye a bụ Hernandez na ọ dị ready ipuch bọọlụ nke ọ na-apụ Zuma ka ọ gịnị ka a na-akpọ osisi aịdị a ka afa nwa Brazil a nke esi ebe a enwe speed a pụọ ebuje bọọlụ ebe ebuji ebe a enye goolu Man U enweta onwe ha na-atụ ha ụjọ na ha kanta dị akanta na-adị ene nya ka ha ji wee nweta onwe ha ịchọ ịrapụ Naijiria ifolo onye ka esi efolo ya ọ bụ abaghị ime mkpọtụ na street si kwachi ahịa ime ya nye anyị rizọtụ inye nwa anyị rizọtụ ọ just ofu ihe ka m sịrị ama na okwu a nwetaghị ọfụma thank you kịta ka mma na m na-emeki point mgbe ọ bụla onye ga IPOB siri na ị na-emeki noise ị mara na imeki bego ezigbo point thank you daalụ thank you noise niile unu mere na social media ka unu mechara ya ka ihe unu mere na chief amụ ị na-achọ onye na-emeki noise well daalụ anyị na-echezi ka nwoke ahụ kwuru okwu ahụ ka dị man jezie ya ọnụ mgbaghalụ nọọsụ na-egbuo Nnamdi Kanu ana Igbo ajụọ oyi kwuo na abịa ha n'etu a ka esi gasasị everywhere so esizi dị man ya jee kwugasịa anyị nọzi na-eche ka anyị ma dị man ekwugasị ọ bụrụ na dị man finally na okwugasịrọ ife okwu then etu unu chọrọ ịgba ya akwụkwọ na court anyị eje mitie na court o ruzie na court ka unu convict ya mana unu nwa anwa jee na the court na mmadụ unu bụ losers ijebe na court Nigeria bụ that niile ka nwee faith na Nigeria ọ bụ ikpe ya zoo na ikwu chọọ gị nwere nnecha anya fụ na ebe ị ga-ebuga kesi gị bụ na Nigerian court ichozuru ihe niile na-akọ bụ nkwugheri ka ị na-ekwugheri ikwesịrị ịkpụ ya jebe na court onye Biafra ibe gị ikwesịrị ịkpụ ya jebe na Biafran court ma fọ gị nwe je na Nigerian court ebe a ka ụnụ ncha niile ji wee bụrụ total losers and failures nke onye ahụ kwuru ka ị na-eje court ijele nọsi isi 2000 and gịnị na-ekwusi igbuo Nnamdi Kanu si gbuo ya egbuo ụnụ afọ ya kpụpụ court o gosikwara ụnụ na ọnya akarịrị ụnụ ijele bụ ọkpụ gbara ụnụ n'onu ana onwe ihe ụnụ menwuru ya I'll come to Biafra land ọbata mee vidiyo gwago na ebe ọ nọ why na ị na-ala ebe ka ị nọ ọbata echekwesị abata
ọ batakwa ọnọchọ na oje Nnewi ọgbanye ya oje arọ ndị izu ọgụ ọgbanye ya oje ọlụ ọgbanye ya oje Enugu ọgbanye ya ọpụta na head bridge ọgbanye ya ịgasị onwe ihe imewu nwoke a ka ifilu na ị ga-acha nwa ọkụ jebezie na zoo court unu failgo you are a total failure sure kpụrụ ọnụ nwoke a jee na Biafra court wepụ na okwu a from Nigerian court. Nigeria ama law. You ga-adịkwa ready to go and show him the law. Wepụ ya na Nigerian court. Buru na okwu a jebe na Biafran court. After all, Biafra versus Biafra. Wepụ ya na Nigerian court. Otherwise, anyị nwa bụ ndị zoo ga-achị ụlọ ọchị. Ọ bụkwa na ihe nwere ekwu. Thank you very much. Chọzi ka ọ na-ekọrọba ọnụ. Mgbe ya mma bụ gị wepụ okwu a na Nigerian court. Buji ya na Biafran court. Advice: take this matter out of Nigerian court, take it to Biafran court. Okwu a bụ Biafra versus Biafra. Onwe ihe iji ime na zoo. Onwe ihe iji ime na zoo. Zoo ama the law. Their judges ama the law. Buri ajebe na ebe Biafra court. Thank you. Okwu a bụ na onye na-akpọzikwa m iyi rọba iyi weda mama nwere sensi enweghị sensi ya ma bụ ị ga-ejerịrị Biafran court. Ihe enwecha generals na amị enweghị court. You cannot have general, triple general without a court. Go to your own court. Where put the matter from Nigerian zoo court? Take it to Biafra, United States of Biafran court. Thank you. I'm off now. And I look at you and Bianna. Bịa go do solar go do solar ka o buo nwa obere where art thou? Ihe sọrọ gị kwuo eji an South Africa na ebe a bụ abe nna m ọrụ oyibo ka m jere ejere m ọrụ oyibo natakwa anabịa anyị ọrụ ego iji mara na m emeki ya na South emeki anyị wee ka na-anụ olu ọ bụla m emekiri ya na-anụzi olu m na ndị na-emekiri South bụ ndị fụrụ anwụsigo emekiri nya nwanne m ejire m nwere ihe nchọjiri nnatawa so emekiri ya ifil kwe bụ soja ije ọ bụghị na ebe a na-aza triple general jee South na ije ịnata ka anyị mara na-ebukwu soja jee dị ya ka onye nwe ebe a na-agbata visa jee gbara visa ka ije jee na visa ya dị ije ka ịnọ ihe a nọrọ ka ịnata ịnụ na-eji isi ụmụ ịta amụgbu ahụ ebe a negodi ibu nwoke ebu n'ọba negodi maka bụ soja negodi ibu ị na-abịa ị na-aka akụkọ iru udu akwụkwọ yiri ọkpa mugu oke ọmụ gwara mgba aka bata ọmụ kwuru ị bịara butiki m nkịta ndị ofu akwa nwere ya nyego ndị one bịa ka nye na butiki m na ndị ofu mkpụrụ akwa ebe a na nwere ya nyebe ego ndị ribe nri gbaba azụ nwanne nwaka ka ọ gbara mgba aka bata da na ntụ iri isi m ebe a amami na ghọta na ọ ka mma na mgba aka bata na m dara ebe a onye dị ndụ gbara fes Edi sure, I am very sure. Oh, put the IPOV. Etu a ga-ezigbo ahụ na 18 months na a ga-enye gị ruo taa ya fụrụ ya ya ka iji wee dị sure onye bụ ka ọ na-abọbụ
si 7 years ije ma ma aka na abọbụ ka ị na-ekwu okwu ịma aka odu nọ na-eme ụmụazị nọ na aṅụ m ala n'obi ị na-akọrọ m isi nwanne m ịnọ ya nke ịmụ ihe striti nye o wee bụrụ anụmanụ na-enwe ebe ọkwụ na-enweghị nwe ya na-eweta mmụọ ọnụ street soja dịka m ka ị na-ewetara ọnụ jee gbaa wọọ na South Africa natakwabe nna abụkwa Naijiria ị na-akọ rọbish etu a nọ nsoro okwu eribe nhapụrụ onye Hausa Naijiria nhapụrụ onye Yoruba Naijiria anyị bụ ndị Igbo biudu ka mma hapụrụ maka na ụmụ anụmanụ nọ ebe a na-agbagharịsị na ha chọzi ya Naijiria maka na enweghị iwu ikonikọtanwuru na Naijiria ka mgbe ji soro oge na-eme nkọghiri ọ kara mma na nọ Naijiria karịa nkọghiri ga yes ọ ka mma na nọ ebe a is better than mụ nwara gị nọ na-echikọ aka n'ike ebe a na-esi n'imi Naijiria febụrụ m abụ m onye Naijiria mma hapụrụ ya onye Fulani mma hapụrụ ya onye Hausa mma hapụrụ ya onye Yoruba ọ bụrụ na Kalaba ada ebe akwa ọ bụrụ na ndị Ibibio ada ebe akwa mụnwa bụ onye Igbo cannot cry binie ebe bụ akwa ọ bụrụ m bụ onye Igbo ga-ebe akwa na Naijiria sị kama ndị Hausa hapụrụ m Naijiria ndị na-represent Naijiria bụ ndị Igbo ọ bụrụ ha nwa I cannot leave Nigeria for onye Hausa I cannot leave a Nigeria for onye Yoruba it's not possible kama ha hapụrụ nya it took many years for ndị Igbo build Nigeria dị today build Abuja build Lagos build everywhere ka mma hapụrụ ya onye Hausa ọ gbara na mgba oke ma ebe butiki m dị iwe bịa ebe a na-ekwu okwu ndị my followers ma ebe ọ dị na ndị ma m ọfụma amadi a so you don't belong here ebe na mkpọtụ jee zụta nke ndị Biafra ụnụ ijekwu ndị Biafra igoro ya ndị Naijiria na-azụta ndị nna elese bụ ndị Naijiria adịba elese Biafra maka na bankị eji emere m transfer bụ bankị Naijiria a na-eji bankị Biafra wee bịa azụmahịa dọkọtakwa were paụnd were Biafra paụnd bịa fọs onye na ndị ohi ya ka o jekwuru ndị mmadụ na leta were mma n'oso ha sị na ya na-eri mmadụ eji ebupụta ego apakịrị since 1970 fọs wọ mmadụ si ya na ọya ka o eji ego ahịa whether you like it or not kwifuru wazuru ike ihe ya bụ wazuru ike na kwifuru wazuru ike ọ ga-ata afụfụ ya na ihe o mere ndị mmadụ you go suffer now ya abịa echi na iburu igbe akwụkwọ Ojukwu bịa sị m na ndị iji ya bigowa ihe ya mere bere anyị abụradụ ndị siriọs bụ gosi na ya ebe polis steshọn dị gosi ya ebe hedkwọtas unu dị ma amị baraks unu ka ọ ya bụ onwe nwaanyị lụchara ụlọ na Nteja kutuo ya na ihe ndị a niile ọ bụkwa ndị Fulani kuturu ya ka a mara ebe a ga na-ebuje keesi ya ịghọtago onwe ndị bịa ime encroach ahịa mara baraks mara Major General bịa ejire nọmbịa ma emergency unu nwere kọntrị ma unu enwe emergency line unu na-eme mkpọtụ nke dịgo established already ka unu si anyị pụtasị ya n'ime ya ka anyị kwụgharịba idekwa money stops nonsense eche na inwere sense idekwa money stops nonsense n'afa gị eche na inwere sense bọsị anyị ga-anọ celebrate ye bọsị anyị ga-anọ na-celebrate miracle n'ala Igbo bụ ụbọchị ofu anụmanụ ga-esi n'ime iPod gbapụta chi n'aka anyị amara na miracle emeela n'ụlọ anyị eriziwu ka isi n'ozi ebe a today na-ege ihe m na-ekwu kwado ka ejebe kọtụ Naijiria mana o doro anyị na Nnamdi Kanu na-enweta nwa justice na kọtụ Naijiria Nnamdi Kanu na-anọrọ na kọtụ na-akọwa na a whole chief justice a whole judge ama the law ikunikwe je kpụrụkwa onye dị against Nnamdi Kanu jebekwa na the same court ka egosi dị ka na kọtụ Naijiria ya support the man against Nnamdi Kanu
ama mgbe na-aghọta ebe m na-eje na Nnamdi Kanu ahụ bụ nna gị ukwu jire na kọọtụ Naijiria zoo o nweta nwa justice o buru akwụkwọ bụ studicha gwa the man si ya na ọma the law gbọtọchọ you don't know law and the man abụghị nwoke bụ na Supreme Court judge na ama the law then iwe ka obi fụ onye dị against Nnamdi Kanu ekpọrọkwu ya jebekwa na the same court ebe a na-amarọ law a na-enyezi gị advice na gị bupụ okwu a na that court buji ya na Biafran court ịkparịba m iru ịkparịa nne gị iru ịkparịa nna gị iruo kparịa nne gị ịkparịcha nne gị ịkparịa nna gị ebe ị ga-ebuje your case bụ na Biafra ị nwere 40 states the United kpọọ ya United States of Biafra lọnchị ya nwaanyị alọnchị alụghị ya were akwụrụ ọtọ ebe a lọnchịrị abụrụ na foreign country ana na-eme abụrụ na social media ka iji wee nwere ya na-eme ị na-atụ ego na-ewejire ha ma ịjụa ha kedu emergency nọmba ka ya bụ onwe ka o si dị ndị zoo chaa gị ọkụ ka ị kpọọ emergency nọmba enye agụ nọmba no police station no army barracks no secretariat no official bank nothing ị ka na-atụ ga-abịa ọya abịa Naijiria ọ gwara ike ọbịa na-abịa ọ bụ na oji paspọtụ ochie wee na-abịa ọnwa Naijiria emego new paspọtụ a na-agwa onye ụka na Jizọs na-abịa onye ụka ya reason ebe ka ọ na-abịa which country ka ọ na-abịa ọ bụrụ na ọ ga-abịa abịa ọ US ka ọ ga-eje ị ga-abanwe US ọ ma na-enwe ice ghọrọ ya aka okwu obodo ji webata anyị anyịchabala ndị Biafra anyị anyịchabala ndị Kristian ndị nke Biafra eburu okwu tụkwasịsị ya n'azụ isi na ya na-achịgharị anyị bụrụ ndị na-eburisi okwu tụkwasịsị ya n'azụ isi ebe a anya ma nke a na-aya anya ọ bụ bishọp ka a na-aya ka ọ ndị sabat ka a na-aya ka ọ bụ ndị si na ha bụ ndị Naijiria na ha bụ ndị Israel alụme yes I cut am anyị na-ekwu okwu ihe Katọlik na Anglican na-eme anyị si n'ebe a daa anyị n'aka ndị Pentikọstal esikwa ebe a gụgbakwa anyị burukwa anyị naba na ndị okpu Jewish na efu ndị ụmụ agadi nwoke yuzu brain ka onye ihe ma obi akpọrọ ihe ogologo nke ọ chọọ nke a kokwasara n'olu nke a na nkirikata ndị a dịsị aka ọ dị ka feri isi Israel eburusie flag Israel nke ije n'ọfisi efu flag ndị Israel ya bụ Israel wo ihe a na-eme na adịrọ mma you stand with Israel agwara gị n'ebe onye Israel agwara gị n'ebe onye Israel ajụọ na mmadụ asị na ndị nri ebe a na nna ha bụ Gad n'ala Igbo ka afa mmadụ na-ebido na GAD Gad ahụ mean gịnị ka ọ bụ afa nna ụnụ gịnị bụ meaning of Gad ịjụọ m ihe obi pụtara afa mba obi ama m ihe obi mean Chimezie anyị bụ ihe ominu Okoli anyị bụ ife ominu Gad ominu gịnị mmadụ one ka mụtara nwa bụ ahịa Gad maka na ịgụtara Baịbụl nke edere nya Jekọb ahụ bụ Israel na onwe ya mụtara ụmụ 12 ọ dị aha one o ruo na 4,000 years ọ mụtara ụnụ ana Igbo dị amany million years ka ị na-ewetara ọnụ a na-enye ụnụ distorted history na na-akọghịrịsị ịbụ onye Israel agwa na-akọwakwa ya na Israel na afụkịta abụkwa original ọ bụkwa Israel nke a ka edere na Baịbụl na nke a dị iche gịnị ka ị na-akọ anyị gba mbọ ka a return no slave trade ka ahịa zụọ ihe anyị ele ka nkụ anyị egbughị egbu ndị Igbo achọghị ka egbu ọbara mmadụ ebe a ha akpọrọ ga-ele ego were ya
sọpọtụ Naijiria kwụtọpụ ụgwọ a eji ka anyị dị free ka ọ ya ba na-eme bọjetị ka a bụzi ndị kwu na anyị ji ụgwọ bọjetị ọbụla hey chiwo chai apịa ọ na-abụ onye Israel ọ na-agbagharị Israel ọ bụ onye Israel ana Igbo onye Igbo ebu ezu alụ Igbo ebu adịghị agha oke iji gba Igbo bụrụ mmadụ iji gba Igbo mepụta ihe ọ Israel ka ị ga-eje chọọ ọnụ visa jee di ya onye na-ejebe nna ya efu visa iji eje nke ị na-anọ imechie n'ọnụ sọpọtụ nke ị nọ anyị na-agwa onye ọbụla any country ọbụla ị nọ especially ebe ị bụ illegal immigrant because most of you na-eme Biafra bụ illegal immigrant anyị ga-eme protest ihe a chụrụ anyị na South etu a ka anyị si ya achụ unu obere oge na and I tell you unu bụ unu dị undocumented ejideghị wepụta akwụkwọ na ndị bịara n'Igbo enye ha duro mgbe nwa enye ha duro ha nọgidezie naanị Igbo kịta waba anya odoga anya n'Igbo onye Israel ee ka nọrọ ebe a bịakwa nababa unu bịanụ bịa naba ka anyị bụ ndị Igbo nọchapụrụ ahụ ama ha mgbe anyị ga-eme machitomachi ụwaziri ike ka anyị ga-ebido ebe ọzọ machitomachi ama ha mgbe unu ga-ahapụrụ anyị n'Igbo a naba Israel bụ unu amakwuru esiri ebe a na-ele anyị ahụ ọkụ na-ekere kokesi unu ji unu je dọbatara anyị naanị unu kata na eje kpọbata ndị DSS unu emegide kwuru Tiger Base ọ bụ ewepụ ụlọ anyị nwa agụ na-eche mbara ndị oti agụ ala gbachakata mba mgbe ụfọdụ ịnwa agụ ọnọkọta mgbe ụfọdụ agụ ha ova art ya kasị na-adị ọ na-adọbata ya onwe ebe unu bụ ndị Israel na-anọ ahụ adịghị mmadụ mma ịbụ na Israel nwaanyị na-afụ ebe everyday case asịghị na Gaza a na-agba Gaza a na-agba Palestine anyị tiri aka na Jordan etiri aka na Lebanon ejebere ha Syria si ebe a nabakwuo Omus Strait of Omus onwe onye ahụ fọrọ unu abịa n'ala Igbo ebe a na-ele anyị ahụ menụ naba ọ ahụ ọkụ a ka elekọtara lekata ewepụta 1948 UN asị ka eje establish ndị a kpọrọ ụnụcha naba saịdị ụmụnna ụnụ ndị nke na-acha ọcha wee hapụ ụnụ nwa bụ ụmụ ekwensu bụ champi na ọdụ n'ala Igbo ebe a ihe a bụ alụ UN ga-abịakwa bịa kpọpụ ụnụ ebe a ụnụ ga-apụ ka anyị na ndị Fulani dozie ihe dịrị anyị na mgbe ụlọ ya abịabeghị na anyị na ndị ugwu na-emekọ ọfụma anyị na ndị ugwu na-eme ọfụma onwe ya na-esere anyị na ha na ọfụma Igbo na-eji olu na-eji Igbo anyị na-eji ugwu na-abịaba anyị Fulani na-abịa n'ala Igbo bifọ ha na-eburu ọgwụ ha ma nke a na-ete n'isi ka ntutu too eto ma mgbọrọgwụ dị iche iche anyị na-enwerọ ha bịaba anyị nọba nọcha onwe onye na-ese ya n'ibia anaba efi a na-esi Lokoja ebubata ihe anyị na-akpọ efi Awụsa mgbe ahụ efi Lokoroja anyị mana Lokoja anyị na-akpọ efi Olokoroja ha bụrụ efife abịaba anyị leche efife ana jekwaje kọba ugbo ha nwere sizin ha na-akọ ugbo ha kọchapụ ugbo taịm ruo ha abịa anyị nwa na-ebu biznes jee dị ya ndị Igbo jeburu ugwu Awụsa sin some time Papa Ojukwu na Lagos ka ọ na-enwere onwe ya biznes ije na ya ba ebute meta ndị ya nwecha properties gasa everywhere onwe onye si na Ojukwu ya na San Luis Odumegwu o nwere businesses bido transport line o nwere supermarket na-enwere onwe ya biznes onwe onye na-ese ya na ya Peter Obi nwere biznes na Abuja onwe onye si ya gwuru ngwongwo ya naba
ndị be anyị ju na Meduguri na-ele moto pat na-eme ihe dị iche iche. Ije na Kano, Sabongeri, ndị Igbo, ije Kaduna, ije na Jos, ije na Zamfara, ije ebe niile ndị Igbo na ebe ahụ ụmụ onye na-ese ya n'ibi ya anọghị ọfụma. Wee nọkọta wee kpụrụ ndị Israel kpọbatara anyị everything anaghị aba Fulani. O nwere ihe gị na Fulani ji everyday Fulani siri Fulani siri Fulani siri Fulani siri chọọnụ na another phrase ka ọsọ Fulani nọ na Nigeria bụkwa enu ya Fulani bụ onye gbu oke izu ike mba n'ọyị na-eme chọchọchọchọchọ everyday. Ha nọ n'azụ ụlọ since how many years ha nọ n'azụ ụlọ. Our mothers cannot go to the farm. Gịnị ka ị mere mọda gị ahụ mgbe a chụpụtara ya n'ime nye ya palliative inye nwa ofu mkpụrụ mọda palliative n'ọyị na-eme chọchọchọchọchọchọ. Mgbe nke Fulani aka sigo fọmatị a na-arụzi everyday a nọ n'azụ ụlọ ịgbafee n'azụ ụlọ onwe onye efu kawụrara bụ ifu ehi a na-agba ọsọ onwe ofu mkpụrụ onye kpụ ehi a sị na-ejidere ya gbaa ya ụlọ ayafụrụ men nọ n'ime ọhịa na-atala ụlọ onye kpụbara gị ebe ahụ onye esigo jee taba afụfụ voluntarily nke ebara n'ime ọhịa. Meanwhile ọ bụrụ na anyị chọrọ ịha ya gasị onye Israel anyị aghaghị agasị onye Israel anyị nwere ego ọ na-akwụ ọnwa ugwu ebi anya kwụọ ụgwọ anya fụọ onye anyị na-akwụ ụgwọ anya fụọ anyị kpuchisicha ihu jiri black and black anya nwazi ma ọ bụ ndị Fulani nọ n'ime ọhịa nwa ka ọ bụ ndị Israel nọ na be anyị anya nwazi ndị bụ ndị mekwa anya ka ọ dị open to us mba onye bụ onye a anyị ji afọ ụlọ anyị ama ndị ụlọ kpuchisi ihu yiri buutu ndị akagbe ga-ejizi ebe agadi nwoke na-eje ebe mmasị onye chọrọ ibu uru n'ụwa ka nwoke ibi ya sedịrị n'ime ọhịa ihe mere mgbe m na-eme brigade mechaa brigade topụta mmadụ na-ajụ onwe ezuru gịnị ka m na-eme ezuru gịnị ka m na-eme na-eme march past a na-eme efu ụmụazị nwoke nwere a na-emezi machi na doro ya na nke agba egwu ka ọ na-agbazi ọhịa ka ndị a na-arụ n'ime ọhịa nwoke ibe uzi ebe ahụ sendị ahụ n'ime ọhịa ije nọrọ n'ime ọhịa netwọk adịghị ebe ahụ ka isi abụrụ azụ mara ihe a na-eme ịnọkọta ịkpọba kọs igosi iche ọrụ ego nri na agụụ na-egbu si n'ebe a pụta bịa jụọ ego nri ọ bụrụ ọkada gbaba ọ bụrụ keke nyaba a na-afụghị anya na-afụ ụmụnna gị chifo na otu nwere na chifo na inwe ike gọọ ji tụọ nzu ịmapụchọ ihe afọ ya eri abalị ịnata ndị be gị afọ gị nwa afọ ha nwoke ibe gị akpụrụ ụkwụ ahụ n'ime ọhịa jee na-ekwu ị na-azụ anyị ndụ na-edogo na-azụ anyị ndụ menụ na chigha bụ unu taịm unu ezuola ndị Israel batara n'Igbo o ruo na mgbe ụnụ ya na aduru na ọkwa Jesinta nwaanyị chekiri South Africa nwaanyị a nọrọ na Amerịka na-akpụgharị gị nwaanyị ike gwụrụ ọ ka o doo ndị Igbo niile anya onye ọbụla mana ya bụ proudly Igbo man mana amara na problem anyị nwere n'ala Igbo bụ ndị Israel ndị ji adụrụ ndị nwere problem be ha gbabata n'ala Igbo ha nọgidere kịta mụtasị ụmụazị ụmụ ha na-eto bụrụ problem nyere anyị na everyday a na-ekotere anyị kesi ekotago ndị amị ekota nka nọrọ n'elu ya a na-egbusisi ụmụ Igbo ha aka na-ekwu ya na-ekwu a na-asị ha mechie n'ọnụ ha ajụ akwụkwọ ụlọ emee na espaya meenụ ka ụlọ na ihe a ka ndị Israel sikwu ebe ha si
burukwe dia wahala jebe Egypt. Agụụ gụbara ha enweghị ha eri ha zikwa ebe a jebe Egypt enwe mgbe eji si abịa according to Bible. Ha ji ụkwụ ha chọrọ nna ije ebe a. Josef hafụrụ ebe a bụkwa ọdịne ka elere ya, ma ndị na-asị na ndị nna anyị meghiri emehie banye ile mmadụ. Josef bụkwa ọdịne ka elere ya. Josef abụkwa ebe anyị ọkwa ndị Izrel ha jikwa aka ha lee nere ego rie. Onwekwa onye Igbo ketere ego na ya bụ ego. Ha rere ka ego a tụkee ya by percentage. Onye ọbụla ewere percentage ya ekee ya na rukwosiala nna ha asị o. Agụ akarịa ha were onwe ha jebe Egypt. Nọrọzie n'Egypt unu mee mkpa a na-agwa ka ndị bịara abịa ha chi ịkpa agwa because na o nwere nwanne ha Josef enyere ọrụ. Josef a emechaa nwụọ. Ha ka nọrọ ọkwa kama ha ya na ha ka nọrọ ọkwa nọgide ebe a bụrụzie problem na-edistọb onye ọbụla until finally ha hapụ a n'Egypt. Ha pụọ n'Egypt. Egypt enwekwa peace since ya gwa m kọntrị ya sịrị na Egypt na-enye nsogbu. O nwere onye na-ese ya na Egypt ihe anụ na Egypt na mmadụ na-anụ ọgụ. The Egyptians you see today, you shall see no more. Ihe ya na-anụ n'ọnụ ndị Israel. Ihe ịma na ihe emenwu ha na-awasa egbe ọnụ. Onye ọbụla efu na ndị Igbo na-agba egbe ọnụ na them the same people descendant of ndị Israel. Ọ bụrụ na ịma jee na Facebook chọba ya afụsị ha na-ekpusi okpu n'azụ isi ya. Ha bụ ndị Igbo. Ihe Igbo na-ekpughe okpu ọkụ. Ihe eji mara ndị Igbo isi agụ. Nene dị adresin okpu ha na-adị ha n'azụ isi ebe a. Ha chọọ nke a ya ekoro ndị a bụ ndị Israel. Ndị a abụọ ndị Igbo. Ha ya si na ndị Igbo a na they must go ama ha mbe march to march very soon. Ha ya pụ na ndị Igbo. Ana ndị a pụọ na ndị Igbo a kịta ndị Igbo ajụ oyi. Akwa m na-agwa gị. Anyị ebibekwa ndụ anyị ka anyị si ebi ya before. Nri anyị na-eri most nri anyị na-akọnzum bụ n'ugwu Awụsa ka esi ebute ya. Ndị ugwu na-abịa ebe a goo nkata 911 na-esi n'ala Igbo a n'ugwu Awụsa trela na n'ugwu Awụsa na-abịa ebu nkata n'ala Igbo ya agụnwe ọdụ maka na nke anyị nwere. Anyị kpata nkata ha egoro ebuji ya werekwa ya loodukwe tomatos butekwa ya ebe a. Ama mgbe na-aghọta the thing. Anyị na ha na-emekọ biznes. Ọgbọ ọgwụ a dị n'Ọnịcha agwaghị ngwa ahịa na-esi n'Ọnịcha ebu ala ugwu Awụsa ma Cameroon n'obodo dị iche iche from Ọnịcha. Ahịa si na Ọnịcha n'ugwu Awụsa ọ dị too much. Ọ bụrụ na ị chọọ n'abalị a bịa Asaba enwe ebe a na-akpọ 63 Brigade Army Barracks. Ọ kụọ 9 o'clock a na-emechi ihu barracks. O nwere ụzọ nke moto si na-agba moto niile na n'ugwu Awụsa Abuja bịa ka ịfụ ụdị ngwa ahịa a na-ele ozu moto na-aga ebe a. Ha na-akwụ na line ihe ikirikata ngwa ahịa si Ọnịcha wee na-agbagodi ya. Efu dat na ọnụnụ anyị nọ otu a nwanne ulu ka ọ bụ nyere anyị. Anyị nwa bụ ndị na-enjoy this country bụ Nigeria. Onwe ha ndị Nigeria na-benefit more than us. I dey tell you jee obodo niile dị iche iche ka ịgwa m ebe aka nwee development. Ọ ga-ọbụrụ ile ekpuru ụmụ kwere kpojuola anyị ebe a. Ha na fament trọbụl na-eji stọpụ gharị anyị. Zuo na ike mee biznes. Zuo na ike kụrụ mara ihu nne m hoduonu leaders on accountable ajụ ha nọ na-eme mkpọtụ na-eko trọbụl everyday. Efu ndị Israel gị na ndị Israel emekọkwa n'ihe especially ndị Israel nke akaba anyị. Ndị Israel akaba anyị ama mba ụnụ ga-ana adụrụ onwe ajaghị adụrụ onwe mgbe ihe nye nsogbu erivoke odi adụrụ. Ndị igwe niile nọ n'ala Igbo ga-abịa tugeda akpa ihe akpa nara ụlọ adụrụ adọkasịa ya ụnụ ana unu ruo ebe na egburu okpu blak unu mere ebe ihe eji ekwu isi na wọl. Anyị ada akụ isi na wọl nzukọ anyị na-atụ nzu tụọ edo gọọ ji gọọ ọfọ. Anyị ada eje akwụrụ na wọl eje onwe ọja anyị na-echisara ije na wọl ije kwụrụ iko trọbụl ebe a ọgbajuo drọ ịgbafuo na Israel abịa ebe agbagbusie ụmụasị na ihe nababa unu
ndị ọzọ eju ebe na-eko ịkpa ịpụta na Facebook ikwu okwu ha ya ekwe ukwu okwu na nke si na-abịa bụ okwu Melkizedek ọbụ afa ndị Igbo na-abịa Metusela nwa Melkizedek ihe ọbafa ndị Igbo ihe a bụ ndị Izrel na ha na-eko trọbụl ike nguru agụ aha misinformation ọ na-eche na ya bụ onye Izrel mgbe o ji ghọta na ya bụkwanụ nwa afọ Igbo na onye Nnewi ka ọ bụ oritresie tender apology join kwa ụmụnne ya nwa mmefu anụmanụ furu efu since o chighatara ịkwa na ọchịzi ya na edresin ya na-enene ya kịta ka ọ gbachiri ike azụ onye ezigbote onye Igbo ka a bụ onye Izrel mgbe ọ na-akpafu ya wee kwesịrị ịgụrụ ya akpafuru m n'ọzara o na-awagharị na mmehie ugbu a latawo Chukwu nụrụ olu ọ na-eme ihe Elohim o mebeghị ihe Chukwu Chineke mara ndị ana mara ndị elu ke ndị akademi Elohim ikpe Elohim ịkpọ Chukwu abịa wee kpọọ ubini ụkpa abịa anwa nke ịkwụ akwụ na ya ọ bụ ubini ụkpa abịa ka ịkwụ ka ọ bụ Elohim anya nwa nke anyị na-aya anya nwa mgbe ejikọrọ deeti niile achịkọ ya ọnụ nsọ bụ ọ na-arịact ọ dị reaction ka anyị na-afụ ọgba aghara ọbụla na-egbu everyday na-atụrụ ndị na nye ọnwazi nke a na-eme a hapụrụ iji alụsị dị n'ala Igbo gbagụ nnukwu naba amụ karaba jee bute ubini ụkpabi ijeje jee ṅụrụ ubini ụkpabi mụrụ nwa di ya na be Elohim ndị a dara be anyị mebisicha Amakachi ndị Izrel bịa nnabazie bịanụ naba bịa nnaba o nwere ebe Izrel jiri ahụ na afọ mmadụ ebe ọbụla ha nọ ọhịa ka Hitler ji wee sị ka ya kpochapụ ndị a wee gbuo ha gbugide ndị nke nsị na ha bụ Izrel o gbugidere ha gbugide ha before ịgbara dị enwude Hitler n'aka kama Hitler were aka ya gbuo onwe ya otu a ka o si na oluo na atọ n'Ojukwu echere Ojukwu ihe Ojukwu anaghị nke a bụ onye Igbo ọgbana bikos ọ dị mgbe ebe niile ekiri ala nata ọ dị aka ya chi ya ọkụ ọgbakpo MPN ojejo nọ ndị ugwu Hausa ndị ugwu ahụ ị na-akpọkwa ha tụkwasị pụta Ojukwu ka egbuo asịsị hapịa ịkwụ na amụ ya bụ constitution a ga-eji constitution agbakwasị ọkpa gbuo onwe ihe anyị eme ọ constitution a ga-eji ya tụọ ọrụ nga ọ constitution that's why na onweghị senator ga-apụta ebe a na-ekwusi itiwa Nigeria no ọ nọ under oath to defend her unity ọ ihe ọ ṅụrụ n'iyi ị ga-defend the unity of this country ọ bụ na o arụ don't come there ma ị ya stand take oath ije na-akọ ihe ọzọ agbaghị na ihe ị ga-eme ka ị nọrọ on the safe side float to political party ị ga-eme ịchọ anything zoo ịchọ anything politics zoo taa na kọtụ zoo ka ị na-eje iji isi iki justice ifekwa ndị Israel onwe ndị dị confused ka ndị Israel olukwa elughị share this program etụsa ya o nwere ndị ya ga-echa ya program na ha decide ya ka ha suo akwụkwọ adụrụ ha ọkụkọ ndị Nigeria ego ndị Igbo ihe a wee nwe Igbo tinye na pocket nọ ya bịa na-esere mụ na ha you cannot were Igbo fire to somewhere float to Biafra it's not possible ichi ime ya na ị ga-emenwu ya online ị ga-emenwu ya hia na ala Igbo ebe a bụ ala Igbo anyị bụ ụmụ aja ala Igbo anyị bụ ụmụ Biafra anyị amụ ebe afọ ahụ si pụta ọ bụ Mike Opigo ga-agwa m my identity Mike Opigo a wetara afọ ahụ Biafra ka azabịa
ọnọzikwe taa onwekwa ụmụ ya onwekwa ụmụnne na-anọkọta kwutezi okwu Biafra ya ege ọ bụrụ gị nwa bụ onye Igbo kwesịrị ịgbakwa many people iri nri taa ha je mụọ ka esi asụ Igbo jụọ ndị mere travel abroad ụmụ minority e nwere ma Yoruba ha bụ minority to compare ndị Igbo anywhere ijire n'ụwa ha na-ejezi ha mụba Igbo ka ha wee na-eme business ka ha wee na-eri nri because they must align with ndị Igbo ọ bụrụ ile guys n'ebe a ga-confirm n'oge ebe nọ na South ndị Yoruba nọsi ebe a ha speed ka ha ji mụtasị Igbo jee na Lagos Island today ndị Yoruba sị ka ha si omebe business ha na-asụsụ Igbo taa ha na-amụta nke ha ji ele ahịa ịsụrụ Igbo ihe eri nri if you no speak Igbo agụụ egbu oge na Nigeria ị ga-asụrịrị Igbo ka ị wee mee business onye na-ele ahịa a mana onye Igbo bịa onye Yoruba bụ igi ahịa ọ ga-elesigodo onye Igbo ya abata jụọ anyị nke kọlọ ole ka ị nwe wenite ego goo ya kwọntiti onye Igbo bụ businessman onye Igbo bịa afọ ihe amara na ọya aga ọgbaghị ya ọmụrụ pụọ jee bankị jee bite ego goo ya so ndị mmadụ chọrọ ime business with ndị Igbo so nke nwa bụ onye Yoruba you cannot compete with onye Igbo in terms of ife mere rie nri ihe niile si ya n'Igbo jee gbaa bọị na Lagos mgbe ọ bụ ịgba bọị landlord na-enye anya na-ekwugheri o mechara jee goro onye bụ ụlọ chụpụ landlord onye Igbo ka ị na-ama aka efu na ụlọ nwere ihe unu nwere ebu nwee mfu nwee ihe niile o tekiri iji wee survive ọnụ ụwa mmadụ asị gị were afọ ahụ zoo ya na ebe bụrụ ije wee si n'Igbo onye Igbo na afọ ahụ dị cost ị na-ege onye ahụ ntị isi mụ kweta ka e were afọ Igbo tụfuo ya na mmiri ka ị flotu obi afọ yes now ọhịa o kwuru na ya bụrụ onye Igbo I am not an Igbo na ya bụ onye Jewish bụrụ onye Biafra were okpu symbol be ha kpuru ya n'isi na-afụ ya esi nje align all with him ọ ya aga na because abụ m onye Igbo abụrụ m onye Biafra abụrụ m Jewish abụrụ m onye Juu onye ndị arabekwu ya nke kpọrọ Juu kịta ahụ baba mba who goes you mana ọ sị na ya bụ onye Juu ọ bụrụ onye Juu bụ eju man onye Israel bụ eju man mkpọ ọrụ Juu kịta ya ezi ya dị who goes you mba na ndị a dị confused na-aghọta ya ọfụma ha dị very confused by your dressing ka a ga-eji mụọ onye bụ ikpuru okpu black n'azụ isi ebe a odogowa ya na-egbu eju man mmega identify as a Jew man ịbaba mba wow original Igbo man ga-adị proud ịgbagha afịa ya bụ onye Igbo ya bụ ezigbote onye Igbo iwe jụọ ya ebe ka o si gwa ya bụ onye Anambra ọ ya ka anyị wee na-asị ụmụnna ụnụ afọ ọsụsụ na ndị Delta ndị Igbo anọ na Delta ụnụ afọ ọsụsụ na ọ bụ na ha bụ ezigbo ndị Igbo na ọ ha ga-agwa na ha bụ ezigbo ndị Igbo as long as ọ sịrị na ya bụrụ onye Igbo rapịa na ọ bụrụ onye Igbo a na-afọs ya afọs ya ma mgbe na-aghọta ya you cannot force it onye Igbo ga-agwa gị abụ m onye Igbo where are you from? I'm an Igbo man ọ dị esighị Niger Delta ma Delta Igbo a na-akụ dị aka ọ bụrụ na ụdị ya na-eme exist otu a na-agwa gị na o nwere ebe ihe dị ka South South otu a mụ onye dị esighị ama Anambra Igbo mba I am an Igbo man iwe juzie which side of Igbo land esighị na Anambra ebe na-afọsụ onye nka otu a ka ọ dị n'ala Igbo ebe a ndị a sị na ha bụ ndị Biafra o dugoghị anya na their true identity bụ Israel na ha bụ Jew people so ebe a ka nne wetazi enwezi data ma agwụ ịchọzi ego ya anyị data na sponsor program ọ bụrụ na sponsor ndị nọ n'ime ọhịa sponsor program anyị tinye ego hia ka a na-akụ ya ka esi akụ ya put your money here ọ bụ anyị gote mgbọ weta ego anọrọ n'ime ọhịa weta ego ka sponsor program kwụọ ụgwọ data na ọ ka esi eme ya
mụ nwa na-eme onye ọbụla invite ihe a na-eme ebe atọ gị ụtọ na ị na-alaiki ya is na sponsor the program itiri ya ego ọ bụrụ 1 million ịgbanye ọ bụrụ 5 million ịgbanye ọ bụrụ 2 million ịgbanye 200,000 500,000 ọ ya bụ sponsorship ịghọtago ihe a na-eme ebe a na-atọ gị ụtọ iso sponsor onye ihe egotari data ọ gị gbazi onye ị na-akpọ sabo ezigbo onye Igbo enweghị ike ịkpọ mmadụ ibi ya sabo ihe ndị Igbo na-eme bụ ka Igbo si eme bụ onwe nwanne ya na-ada emeti ya ọkpọ nwanne ya ewu thank you Jabal thank you so much thank you for that wow ịghọtago onye Igbo fụ na nwanne ya da-emeti ọkpọ ya si ya nwanne m ide emetakwa ya erizino asa onye Igbo enweghị ike ịkpọ nwanne ya sabo because na onwebe ebe otu wee sabotaji anya sabo bụ mgbe mmadụ sabotajiri gị ọ bụ onye na-asabotajiri gị ị na-akpụ ya sabo ka ekozi sabotaji gị afọ ekwesịrị ịkpọ oge ị na-akpọ mmadụ onwe aka esi nọrọ n'ala Igbo na-ekele m n'ịbụ onye Igbo still na-akwado onye si na Igbo the cost na ihe ọbụla iji afọ Igbo mee you can never progress ọ dịnụ mmanụ ka ezi isi Igbo ebu ije na kọntrị mmadụ kwunyere onye a kwupụrụ a n'obodo a ka n'obodo a bless ya gị esi na Igbo ịnọ n'ala Igbo ọpọ n'Igbo kụpụkwala nabata oge a chọrọ igbusisi ụnụ ọ nabatakwa ụnụ anụrụ kịta ribe nri bazi uru etụgharịzie dizie against ala Igbo si were Biafra tụrụ ya na mmiri si float o Biafra efu na ala Igbo jiri n'ọrụ na ọ kwetara ala Igbo ekwetara ya ka o ji wee na-egbusisi ụnụ ka ụnụ ha wee na famenti trọbụl ọ na-egbu ụnụ one by one na-egbusisi ụnụ ka ekiri ya ụnụ ka ụnụ pụọ ka na jụọ oyi ị ka na-ekwukwa ihe ị na-ekwu na-emepe ọnụ na-akpọ mmadụ sabo ezigbote onye Igbo ka neba tag nwanne ya sabo ma o nwee ihe mere ya a na-enwe disagreement ọ bụghị ọ bụla m kwuru ka ihe ekweta n'ikweta n'ihe m kwuru emezi ya ka ị bụrụ my enemy o mee ya ka ị bụrụ esabotu a mba because ọ bụ na ya kweta na nke a o nwekwa ọzọ anyị ga-ekweta yes enwere m ike ije agba ọhụụ na China echi ọ bụ na inwere biznes ị na-eme o dogo anya na m egoteghị ya kama m meji gị onye ọzọ I go buy am from you as ịbụ my brother mana anyị ekweta na nke eno mana o nwekwa ihe anyị ekweta enwere m ike ikunikita jebe na Lagos na m na-eji igo moto ruo ihe nna akwụgharị achọ ọba ebe ma afụ flag Biafra ka m wee gote onye agha onye ga-ega ya bụ onye Igbo ịghọtago asịkwa na ibu isuru Igbo nwanne m agha zụọ mma tụnyere gasị onye Igbo ibe na anyị na-enwe disagreement eme ahụ ka e bụrụ my enemy so ka anyị chenjie that narrative ịkpọ mmadụ sabo because na Nnamdi Kanu kụziri gị ịkpọ mmadụ sabo akpọzina mmadụ sabo onye na-emere ọgụ ihe ọjọọ akpọzina ya sabo na ụmụnna a na-enwe disagreement we disagree to agree ịghọtago onwe a ka anyị kwetacha na ofu ihe ị na-afụ ihe from a different perspective na-afụ ya from ihe anyị dere 6 nwere ike onye ọzọ afụ ya as 9 ihe ahụ na-acha blue n'anya gị nwere ike n'anya nke ma ọ bụrụ na red ka ọ na-acha anya gị n'anya ma abụ ofu a jụọ gị na-ekwu na ị na-afụ ụda acha blue ejụọ m nkwuo na ihe m fụrụ red ihe anya gị nyere gị abụghị ihe anya m nyere m osi ike anyị kwekwa n'aka n'ahụ nke e meriri Messi efuri aka ọ na-anụ ọgụ ndị ọzọ na-anụ ya nwa anụ ọgụ ya na Yamin Lamal ka ọ gịnị ekene ọfụma ọ na-ebere onwe ya akwụ ya oberecha akwụ ya ọ naba ọ ya apụta echi si na ya na Yamin anyị nwaanyị onye ajinye ya goolu na mụrụ ka adịrọ ọrụ ụnụ ọ ya na-afụ n'aka ndị Israel bụ trọbụl cheki ya nna ụnụ bụ Israel very cunning man is a criminal ode ekwu eziokwu onye jere isa abụọ gị ya nwoke ruo ebe a bụrụ wayo bịa jibiti ohi eje ebe a na-azụ atụrụ oche njie mmiri were ihe dị spekụl tie ebe a
ndị abịazie atụrụ na ebe a lacha ọtụ kọla hafụrụ ha na-amụzi nwa na-amụ ihe na-achọ na ize wayo man very cunning man ihe akụrụ mekwara n'ala Igbo ebe a burukwe rọbish a na-eme ebe a so anything bụ Israel adọrọ mma ka onye Igbo kwukata okwu kwute ya n'okwu ụnụ anọfee na ahụ taịm ụnụ ga-eji na n'ala Igbo eruo nanụ n'afọ ụnụ dị proud of Israel. Kedu ihe gbasara Israel ga-eji dị proud? Onye ya na nne ya timuru ọ natuo senior brother ya right ya ọ dị mma. Nwanne nwoke bụ diọkpara ị narị ya right ya anya onye ya na Bible asị idiotic Christians Bible you cannot fault that man ha the faulty na ada eme eme diọkpara nakatazi ọ bụzi ya diọkpara ị narị ya right ya kemgbe ụwa ya wayo eziokwu adịghị ya n'ọnụ nyakụrụ ji batakwa n'ala Igbo ebe a burukwe wayo ahụ asị mpụ aghụghọ ị ga-enye ha Biafra taa iweta ya na ọkwa since 1999 ọkweba 30 something years 99 to 2009 10 years to 2019 20 years to 2026 27 years ka a na-akọ ofu akụkọ ọ bụrụ na ụwa zuru ike jebere nga mgbe a 99 a ọ kịta relizi ya nye unu Biafra ọkwa eje nga oje ebe ahụ kpọọ ya mekwuo one or two edobi aka na akwụkwọ pụtaba naanị ka na-eko n'ikwe anwụrụkwana ya tinye ime na echi na obi ikwe aka na akwụkwọ pụtaba nwanne echi ofu anụmanụ ya eku n'ikwe ndị Israel kwekwa ndị Israel gị na onye Israel emekọkwana ihe ọ ya na ha na-anaghị ka ekwu eziokwu ikwu ha n'eziokwu achọgharịba ha mana ndị na-achọ freedom kama anyị ga-anọ na Biafra ụnụ anyị anọ na Naijiria dị anyị ahụ mma owu ya na-esere anyị na ndị Yoruba anyị kọrọchakwa ọnụ ha kpọ anyị ọmajokwute ọmaomi ọmọịnna ọmụali ọmụagọkọwa ihe na-akọrọchakwa echi gịnị a na-achịkọ ndị bi na Lagos ga-agwa gị ya na-ekwu anyị na ndị Yoruba maka anyị si ese anyị na-ese anyị na-atọ onye Igbo na-eji aghụghọ ya ka anyị ji bụrụ ụmụ ekwensu anyị na-eji aghụghọ a nata ihe ọ bụla anyị chọrọ ee asịghị ọmụ esu anyị bụ ụmụ ekwensu ọ nke anyị na-eji aghụghọ a ka Igbo ji wee kwụrụ na Ibadan taa aghụghọ a ka Igbo ji wee kwụrụ na Lagos taa aghụghọ a ka Igbo ji wee kwụrụ na Abeokuta aghụghọ a ka anyị ji wee nọrọ na Ilesa ma Akure capital ebe niile na Yoruba ndị Igbo dominate ya ha kọchakwa anyị ọnụ anyị na ha nọ ije n'ugwu Awụsa ha esọtụ kai nwanna bachawo ibiri bachawo ọgwụ ekwekwucha onye Igbo akpa ekwuchakwa onye Igbo ekene ya nya na ebirikwa ndị Igbo nọ ebe a zụọ ụmụ ha niile n'ugwu Awụsa nọrọ ebe a ruo taa ịpụta taa bido ime mkpọtụ gịnị ka e mere na Naịjirịa na-emere ndị ọzọ Yoruba na-eriju afọ na Naịjirịa taa ọ bụ na ha bụ prezidenti fuel a na-ere na Lagos ọ bụ ihe ndị Yoruba goro ya ka ndị Igbo na-egi ị na-ebe akwa ka asị na nke gị ụka njọ the same country ka ndị ugwu ahụ nọ taa onwe onye gburu onwe ya ọsọ gị nwa ya egbu onwe gị burukwana ọgụgụ abụji ya n'ugwu Awụsa jee na Abuja ebe ahụ gọọmenti ahụ nọ ka a na-amị eju ọ ebe a ka ya nọ na-agbalịsi ala Igbo suo ala Igbo ọkụ ka nwabere ụlọ nkirikiri ụlọ arụ kasịkwara nwabere development adị ebe a ka erejuzu ato nothing echi esi anyị kwetara na na sponsor ya sponsor ka egbusisi ụmụ Igbo sụsọ ndị bụ ndị Igbo ma anya enere na nke ajụrụ ajụ mana ndị nwa bụ onye Israel o nweghị ịma ihe chọrọ bụ ka esuo ala Igbo ọkụ ihe ewure nwa ogene ma ọjị ma ife na-eme logo ọ flag Biafra ka ihe ji eme logo ịbụ onye Biafra ịbụrụ onye Igbo anyị na ụlọ ama emenwu ala anyị ihe agba bụ taịm unu eruo na naanụ nabata Israel naanụ bụ ụnụ si n'ala Igbo pụọ ka ahụ jụọ anyị oyi go naanụ ebe unu si bịa
ama ha mbe ndị South Africa chụọ n'onye ọbụla chụnasị onye ọbụla ha were nwaanyị dozie ebe ha anyị sọpọtụrụ ha anyị debe sọpọt na etu a achụnatara ndị be anyị nwee ekonikwe nke anyị ndị Igbo ga-eti ikwe ama ha mbe ndị Israel nọ na be anyị go kwapụrụ na ngwongwo unu na onwe nwanne unu nwụrụ airline ya ebu unu free na unu agba ụnọ narusie n'Israel unu agwa ndị Israel na-achụrụ ụnụ ebe unu si na ụnụ anatara be unu ha kpọrọ unu jee setụlụ unu somewhere na mgbe ha natara na Palestine kpọrọ ha setụlụ ọha di ya etu akụ na-esikwa eruo akpọrọkwa unu setụlkwa ụnụ ebe unu ga-anọ unu eje emebe ihe Elohim ụdị Ebuka Obi a nna ama maọbụ ebe a ka o si ọ dịrị ya nso ka ọ kwụsịrị ide agba plen o birizie ebe a n'Israel be ha o jezie na Bethlehem o jee na River Galilee na Jordan ọ dịrị ya nso ọ na-agbagharị ebe a ebe isi ebe ijebe Israel jee ebe a jee biri n'ọbụla nwanne m agbanyela m thank you very much daalụ o nwere ajụjụ n'ihe niile ahụ kwuru ebe agachọrọ m ihe anyị ọ bụrụ na ị nwere ajụjụ kwutuo ya ọ ihe niile ahụ kwuru onwe nke gbara agharị na ị na-aghọtarị after almost 2 hours ikwuo ka na ihe 1 hour 54 minutes ana m achọ ka m chọtụọ down any question any mgbagwoju anyị thank you wise enough say your message is clear no questions ndị nọ na Facebook nwere ajụjụ ndị na-eme weddings ọ bụrụ na o nwere onye na-ebe amalife ga-eweta na mmadụ ebu a na a ga-ejikọ ha na ọkwawa alụmdi na nwunye dị asọ kwuo ya kịta ma ọ gbachitezie nkịtị forever o nwere na YouTube nwere ajụjụ ejụọ ya na mgbe ife anyị jụọ ana m eche the question. Okay, thank you. Na afọ m datin ọfụma mba a dị open line onye sponsor program anyị ka anyị na-emepere ọkọ ọrụ anyị nwe data here onye sponsor anyị ekwe nwere si nwetado azụ oge a kedu asị nweta ala ka nye ala anyị nọ n'ime ọhịa ọ gwarago ndị Israel ahụ ịda afụ mgbe ahụ David ya mgbe ọbụla ha nọ n'ime ọhịa David gịnị ka ọ na-eme ọ na-akwụgharị n'ime ọhịa na-achịgharị atụrụ Sọl o jere na-achị atụrụ n'ime ọhịa ịra anụ na ha jere na plain of Negev ma na ha jere na Moab ma ha jere na land of ha na-eje na land nọ n'ime ọhịa nzo etu a ka ha si mere jebe na Jeriko ara na-enwe ya gbasara ha ozugbo ha bata Jeriko nsogbu adị obodo n'ọrụ onwe ha eburu ha nsogbu ha bịa kwatusiwe ebe niile mama ya na-akpọ ya ebe niile ha jere ebe ọ bụla ha jere etu a ka nsogbu si adị ebe a a na-emecha finally efu na ha nwere keesi nwaanyị nene ha ndị Israel niile keesi nwaanyị ka ha na-enwe ọbasị a ga-enyebe gị instances ha nwe ha na problem aka nwaanyị dị ya ịchọ nye gị instances ndị Israel niile pụtasịrị otu a nwaanyị ha na-enwe keesi nwaanyị Solomon keesi nwaanyị David nna ya keesi nwaanyị
even Jizọs kesi nwanyị nne ya na nna ya Josef na Mary kesi Josef a na-agụ ya ebee ka ị tụtara ime ana mụ Jizọs a Josef a na-enye nwa ebe ya na-esi wee yie nwaanyị ji akọwa nwa ọfụma nwoke ekunye na ya eme ihe niile nwaanyị ekuru nwa agba ọsọ na Ijipt kesi etu a ka esi legidekwa ejekwara Kenya kesi ụlọọrụ Nneka Chimezie esi na gịnị mere na nwaanyị dị involve nwa on the age ka ihe na-emezi ndị Israel biko ọnụ gịnị ka ihe Dave ụmụahịa ana m enekwu ya anya ka ọ bụ onye Israel na biko ike agwụna m tired anyị eje ti nri n'afọ kedu onye ga-sponsor my meal na kedu onye ga-sponsor my meal na ọ bụ na ihe mere bụ mma sponsor my meal ka nje rie nri tachie mma enwesi onye mmadụ dị ka ụnụ nọ prove olu ndị Israel na ndị Igbo menwere ife a na-akwụ taịtị akwụ weta offering so mụ ka m chere nke m Ugochan ị chọrọ sponsor my meal ọ nweta aza mụrụ nwere ego kọrọ m ọnụ ebe a sị ya m hungry ana ọ dị ka ọ mana agụụ abịana ihe ekwu okwu 2 hours ka agụụ rapụ ebe ya ọkwa njesịkwa pụtakwa ya ebidokwa dis program ọ ntinye aza ozugbo ka m kpọọrụ gị akpọọrụ na ope 9060 571399 aza ka m na-enye onye chọrọ ịkwụ tait ịkwụọ tait yotago 9060 571399 ka nwoke ya tachie na ahụhana m ngwa ndị nọ na YouTube thank you so much ya gazielu unu ọ gazielu nwoke ya gazielu nwaanyị 9060571399 yes ọ ya nwa ya gazielu unu ncha niile bụ ndị Igbo ndị ihe ọma na-adị mma ndị chọrọ ọganiru ana Igbo ndị ihe otiti dakwasịrị ana Igbo na-ewute ndị chọrọ ka ihe ọma bata ana Igbo ndị progress and development of ana Igbo na-atọ ụtọ ndị ihe gbasara ụmụnne ya na-emetụ n'obi ka anyị sị ka ọ gazielu unu ngwa onye ji ego bụ ngwa ọma nyakwanarị ya ihe akụ ihe enwe n'isi nwoke ma isi nwaanyị obodo niile ụnụ nọ ana Igbo ga na-agbala ụlọ ọgụ na-abanyere ụlọ aja n'ukwu ka ihe mkpụrụ ọbụla n'okoro ka ọ meta ezi ihe Chukwu gọzie nwoke gọzie nwaanyị ezinụlọ dị iche iche unu ga-afụ amara Chineke fụ obiọma Chineke fụ ihe ọma niile kwesịrị ịbịara unu ka ọ na-abịa n'otu n'otu ọkwụkwọ akwara ya aka ga-ekpuchi nwa ọnwa for that aka ga-ekpuchi ngozi anyị ka anyanwụ na-awalite kwa mbọchị otu a ka ngozi anyị si awalite na ịkpata ego abụ anya na ngozi Chineke anọ adịsi egwu na onwe gị ihe na-ahịa ahụ na tutu onye nwụrụ anwụ ga-abịa ụwa onye tara arụ ga-edochi ọ dịkwa njọ mgbe ụfọdụ ọ nọkọtakwa ọ dịkwa mma egwu na onwe gị na-akọ gị ọnụ o nwere ihe ọ bụrụ na chi ga-egburu ọgụ onwe ya nye ga-egbu nwoke ya ka nsi ya gazie elu onye dị ndụ gbalụ fes onye ji ndụ ju ihe niile onye ji ndụ ya ji ihe niile onye dị ndụ ga-abụ eze ọ ya gaziri onye ọbụla n'orie na afọ na nkwọ na eke aka na anọ ụbọchị na anọ otu a ngọrọfọ a oge emezuru isi anyị nche niile n'otu n'otu agọrọ ya n'afa ndị elu na ndị anị ise kenekwa m ụnụ agazie ka nje tachie ngwanụ sure